Yeah,
You're welcome. Biko ya wuru me na dara biko na akpọbata ndị ọzọ. Anyị nwere okwu dị mkpa taa. Unu abọọla chi, ụmụnne unu abọọla chi. Ya dịrị unu na mma. Ndewone ụmụ Igbo ana m ekele unu. Ebe ọ bụla unu nọ ya dịrị unu na mma. Biko ya wuru ma anyị na-abata n'ọgbọ keta ana m arịọ gị ka ị na-akpọbata ndị ọzọ ka anyị nwee ike gbapụ ya ọsọ. Onye a bụ obi nwanne. Please, as you are coming in, try to invite others, please, and share. We urge you to share this program. Please, I urge you to share it so that other people will watch and enjoy the conversation for today. Because today is a very great day. I want us to discuss something very, very important this morning, this afternoon, or this evening, wherever you are. You're highly welcome into this great occasion, this very great day.
You're highly welcome, my brothers and sisters. You're highly welcome. You're highly welcome. My beloved brothers and sisters, you're welcome. Wherever you are, you're welcome. You're welcome. You're welcome. You're welcome. Yeah, so today is going to be a very different way. Not as usual. Please, wherever you are, I want you to add and invite and tag anybody you want to tag, because today we are going to discuss something very, very important, something that is very, very important, very, very interesting, a very interesting topic today. We are going to treat a very, very important topic today. Very, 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 very important. Don't miss it. Don't miss it. Be here and listen. Basically, it's going to be discussed in Igbo language, as usual. The language that you must try to learn and understand. The powerful language. Please, as you're coming in, try to invite others. Invite as many people as you can. Tag as many people as you can to join us and take and be part and parcel of today's broadcast and discussion. Let's go. How Dr. Professor onye, nwere nọ na-enye anyị egwu mmepe nke tata. Nwanne anyị nwoke Dr. nwere onye Abia State. Ayawu onye anyị ji amalite mmemme nke taa. Ya ha ji amalite nwanne anyị nwoke nwere onye Abia State. Dr. nwere dị na ndị otu egwu ya Odumodu nke Abia Steeti, onye anyị ji amalite njem a taa. Anyị na-asị ya dịrị ya mma. Nwanne anyị nwoke nwere ya dịrị mma. Egwu ọma na-akụ n'ụtụtụ a, n'ehihie a, n'abalị a, ebe ọbụla ị nọ, biko gbapụta bịa gbara egwu ose etiele. Ọdụ onye ọzọ na olu ya n'ụtụtụ a karịrị nwanne anyị nwoke Dr. nwere. Dịka na-abata iwuru nwafọ Igbo, biko ana m arịọ gị ka ime indicate n'arụ ndị bekee igosi ka anyị nwee ike gwa ọha na eze na-ebatala. Ya wụrụ ma anyị na-abata biko arịrịọ m na-arịọ gị ka ị nwee ike n'onwe gị indicate na ya wụrụ ndị Igbo, ndị bekee, ka anyị nwee ike gwa ụwa niile na ịnọ n'ọgbọ. Ya wụrụ ha anyị ji amalite taa. Biko na-abịa, biko anyị nọ na-eche ka anyị nwee otu mmadụ ma abụọ ma atọ ma anọ ma otu narị ma otu puku ma ọha ọbụla ọwụ ka anyị nwee ike ma ikpe, n'ihi nke a ụbọchị pụrụ iche.
Chai. Kpọmkwem nwanne anyị nwoke oge nwanne na-emepere anyị mmemme nke taa. Dịka ị na-abịa, biko ana m arịọ gị ka ịkpọbata ndị ọzọ ka ime ka ndị ọzọ mara na oge ahụ akara aka ezuole, ka anyị nwee ike ma ikpe na-egbughị oge. Taa wụ ụbọchị Satọde. Taa wụ ụbọchị Satọde. Ọ dịghị mma ka anyị gbuwe oge. Ọ dịghị mma nwaanyị kpọ mkpụrụ akwa nkwa ụwa. Biko ọwụ n'asụsụ Igbo ka anyị na-eme mmemme a. Ọwụkwana ozi ọma nke a na-ezisa nye ndị Igbo ebe ọbụla nọ Igbo okirikiri n'ụwa niile. Ya wụ na ebe ọbụla ị nọ, biko ana m arịọ gị dịka ị na-abata ewuruhala nwa afọ Igbo, biko ana m arịọ gị ka ime ka anyị ghọta na ịbala ka anyị kelee gị n'ụba. Ewuruhala onye Igbo, biko dịka ị na-abata nọ mmemme a, ana m arịọ gị ka iweli aka gị elu ka anyị hụ n'ọwụ gị, anyị nwee ike gwa ụwa na ịbatala na mmemme. Anyị nọ na-eji egwu nwanne anyị oge nwanne nke ọhụhụ Abia steeti na-amalite mmemme a taa. Kpọmkwem ha awụ mmemme n'asụsụ Igbo. Ọ na Igbo ka anyị kwenyere ị na-eme mmemme a, ị na-ekwu okwu a n'asụsụ Igbo ka ndị kwuwere na-anụ. Ewutele gị na ha n'oyibo n'ọnụ m mgbe m nọ na-eme mmemme a ịgamie. Biko ana m arịọ gị gbaghara. Ihe mere ya wụ na asị gbakpụgba nwere ya anya ngwala nji. Asịkwana onye nwe ihe ji eri si ntị gbawa, dịka nna mụrụ m gwara m. Ya mere asị na ma ahụghị mgbe a na-eli dike, achọwa ndị wu dike. Ya wụ ụmụnne na ụmụnna, ndewo na soro m na-enwuri ọṅụ taa bụ Satọde. Ụmụ Igbo, biko ana m arịọ gị arịrịọ, ya wụrụ m ya na-abata na mmemme a taa. Ana m arịọ gị iwe ya aka gị elu ka anyị hụ gị, ka anyị nwee ike sị ndewo ịbatala, nke anyị nwee ike gwa ụwa na ewu otu n'ime ndị a maara amara. Taa wụ nwanne anyị oge nwanne nwe onye anyị ji na-ama ikpe taa. Achọrọ m ka anyị gekpo egwu ya, ọwa egwu ọma. Oge nwanne ngwanị, biko mee ngwa ngwa megọrọ ọdachi, ịnụna. Biko ụmụafọ Igbo, ndewone ebe ọbụla unu nọ. Ana m asị ya dịrịnụ na mma, ya dịrịnụ mma n'ụtụtụ, dịrịnụ mma na ehihie. Ana m asị unu ya dịrịnụ na mma n'abalị. Ana m asị mgbe ọbụla unu tere ọ ga-adịrịnụ na mma. Ụmụ Igbo, ọ ga-akwa nwanne unu nwoke bụ chifu akwawo ka mmụọ akwafe ya wuo ya nke mbụ na mba niile. Tutu m amalite mmemme nke taa, dịka anyị nọ na-ege egwu nwanne anyị nwoke oge dọkịta oge nwanne, ana m asị ụmụnne ya dịrịnụ na mma. Nna ana m arịọkwa onye ọbụla wụ onye afọ Igbo, onye na-anụ Igbo a na-anụ asụsụ m na-asụ, biko dịka ị na-abata welie aka gị elu ka anyị hụ gị, ka anyị nwee ike gwa ọha na eze na ịbatala. Otu ahụ otu m ji nwee sị aga m emekpa ka ụwa mara ọtụtụ mba, ọtụtụ ndị mmadụ ndị dị iche iche wụ ndị Igbo, ụmụafọ Igbo ndị amụchiri ike, ndị nọ na mmemme taa. Nọ ị ga-ekele ya, ekele onye ọbụla okele pụrụ iche, n'ihi onye nọdụrụle n'ime abalị taa bụ ọchị rukwe taa nwanne ewu onye agọziri agọzi. Nna
dịka anyị nọ na-eche ka n'ime otu nkeji ole ma ole na-abịa n'ihu anyị ga-amalite mmemme a na ozuzu oke, anyị nwere ozi dị mkpa ka anyị na-ekwu taa. Anyị nwekwenyere okwu dị mkpa ka anyị na-aghaghị ịhazi. Ozi a adịla oke mkpa. Ọ bụ eziokwu na-enwebele m ohere na amarana na ọchụchụ ọkụkọ ọkpọ nwa ọ naghị akpafe ute. Ọkụkọ hapụ chọkị olekwena ihe o ji azụ ụmụ ya. Awụ nwa afọ Mbaise dịka ọtụtụ ga-ajụso onye a nwoke a oshilole. Awụ nwa afọ Mbaise n'ala Igbo nke nọ na mpaghara obodo a na-akpọ Biafra. Ọwụ ebe mshi na ọwụ ebe ahụ ebe mshi na-abata na-ekwu olu a unu nọ na-anụ. So ana m arịọ unu ụmụ Igbo ebe ọbụla unu nọ, biko onye ọbụla here nwa nkịtị alaka. Ebe ọbụla nọ, onye ọbụla here nwa nkịtị alaka. Oge ahụ akara aka ezuwele. Dịka anyị nọ na-aga, ka m sị nwanne anyị nwoke Oge Nwanne si ya cheredụ nna mụrụ m sị ya were ọkụkọ jee chụọ aja. Ọkụkọ na-ebe ya na-ekwu ka ya sụmụ mmụọ gee ya ntị, hafụ oke ọkụkọ kwuo. Ana m ekele gị nwanne m. Ka esi ya dịrị gị mma. Ha etole gị nga ọjọọ, onye nwe ngọzie gị. Ha ọbụla dị mma n'ụwa ọ ga-ebịara gị nna ya dịrị gị mma. Ụmụnne, ọ ka nwanne ụlọ nwoke chife akwawo ka mmụọ akwafu ya kwuo ya, ekwuchie eziokwu aka ekpucha ya kwuo ya nke ụwa niile. Enwere otu okwu dị mkpa anyị chọrọ ịhazi taa. Ndị Igbo si na ya sọkata eze anya, ekpuru nkata gwa ya ụka. Ha nkwe na-ekwu okwu a n'asụsụ Igbo ka ndị na-anaghị anụcha oke oyibo, ma ndị nụrụ ya ka nkọwara ahịa na ụdị mụa ji na-aghọta ya. Ana m asị ya duru unu mma ụmụ Igbo. Nwanne m nwoke udo dịrị gị nna, agọziele gị kemgbe ụtụtụ. Onye sọ ọ gaghị adịrị gị mma ya lena ma ọ ga-edere ya mma. Akwụkwọ nsọ sị onye ọbụla anyị gọziri agọzieli ya n'eluigwe. Onye ọbụla anyị kpọrọ aha n'ụwa ka esi ọ dịrịla ya mma, ọ dịrịla ya mma nna. Nwe ihe ọbụla onye iro ga-eme gị sitela ike nke Jehova nke usu nne nke ndị agha. Onye ọbụla gbara mgbe ọ ga-alọghachi bịa gbuo ya. Ụmụnne ụmụ Igbo, ana m asị ebe ọbụla unu nọ, ya dịrị unu na mma n'ụtụtụ, dịrị unu na mma n'ehihie, dịrị unu na mma n'abalị na-anọ. O nwere otu okwu dị mkpa anyị chọrọ ịhazi taa ụmụnne m. Okwu ahụ nọ na-agagharị na ụwa niile kemgbe otu izu ụka ma ọkwa karịa ya. Ọhịa gbasara okwu a dị mkpa mere ka m gbanwee isiokwu nke m kwadoro egwu ụwa taa. Agbanwere m isiokwu ahụ taa iji zi ihe gbasara ụka chọọchị, ebe a na-ekpere Chineke. Unu ma ihe m na-akọwa na ndị ozi niile. Taa ka m chọrọ ikwudo oke n'ihi asị nna mụrụ m sị na onye nọ n'ụlọ akụọ n'ụzọ kpọkpọkpọ jụọ so onye nọ ebe anyị ihe sa ọ dịghị onye na onye ahụ adịm ọgwaghị onwe ya. Ebịara n'ụlọ m ka ọkpọkpọkpọ ole ndị nọ n'ebe anyị masị na onye adịghị onye nụ ya adịma m kwuo onwe m. Enwekwana ya nhọwụ nkwesị na agaghị ekụcha m ka nwanne chifu eziokwu bụ ndụ. Ekwuchi eziokwu aka ekwucha ya nke mbụ agara ikpikpi ọnụ. Sị ka m kọwadị ụmụnne ka unu sokwenere m gere. Unu ahụ na isiokwu ahụ nke onye ọchịagha ụmụ Biafra chọrọ ka ụmụ Biafra nwere onwe ha ebe ọbụla ezuru ohi wụ Maazị Nnamdi Kalu, onye olu ya bụ Ogbuligwe. Ya luo ya ya ra ya tom ebe niile agbarie. Ama m unu nwere nghọta na enwere otu okwu oluru, nwere otu Ogbuligwe olufuru na abalị ole ma ole ndị gara aga. O gbuola ọtụtụ ndị mmadụ, ọtụtụ ndị na-aghọta ha anya ọchala ha. Ndị alezuma na were akwụkwọ nsọ na-awụ anya ahụ nna okwu ka ahụ ọ wụọla ha agba. Okwu ahụ okwu Ogbuligwe ahụ o luru nke ọ na-akọwa sị na ọ wụrụ ma e wụrụ onye ụkọchukwu
nọ na n'obodo Naijiria, ọ na-akọwa na na-agawa onye ekwensu n'onwe gị, iwu onye ọjọọ, ịnụmahụ ekwensu ke ndị ọjọọ ya ndị a furu mpi akalaka nna akalụ nwanne m, anyị kwuru m sasị nwụ nwaanyị agara m agbakwure gị, ọsọkwa gị lọ nwaanyị adọnkịa, aga m alọkwune gị bịa mena gị ebiri. Ewu nwa nwoke amụchiri ike n'ụtụtụ, amụchiri gị ike l'ehihie, amụchiri gị ike n'abalị, mgbe ọbụla akpụrụ ime gị mgbe ahụ paghị ihe ekpuru ime gị, ndị ahụ awụghị dike. Enwere ihe dị nche, enwere ihe dị ntụrịrị nche eriri ihe ehihie ahụ abara ha ihe si taa ka a ga-emụ Nnamdi Kalụ. Infat ewu nwoke mekpa ike ahụ n'oyibo, unu egbule megbu ma unu na mara na sị ihe ekwezi onye ara onye ara si ihe ekwezi nyara ya chikwu ọzọ zabatịala ọnụ. Na-atụfughị mgbe aga m agakwa na-aga n'ịkụ nkwa n'ihu akpụkpọ, ya bịakwulehu ya sị, ọ wụrụ ma ị na-aga n'ụlọ ụka na-ege ndị ọjọọ ụwa ntịlolu, ya sị ma ebe ije a ga-nọ n'ọkụ mmụọ straight. Ọkụ mmụọ gị ọwụghị ka echi, ọ sị mgbe ahụ ichi ịbara n'ụmụ ụlọ ụka ahụ ọ wụli ime ọkụ ebe gara nna gịla ahụ ndị mmadụ ole ndị sịkwanị ndị ka ọzọ sị anyị wụrụ ndị nsọ, olekwena ihe ikwe mee ha ka ọ wụrụ ka ị gara na-ese onye ọbụla, ka ị gara na-ese onye ọbụla, ị gara sịkwanị mkpụrụ mmadụ atọ, ị gakwana na asị mkpụrụ mmadụ ise, ị gakwana na asị mkpụrụ mmadụ iri, ị gaghara isi ọwụ nnụ mmadụ. Gee ntị, ọhụụ chifu eziokwu wụ ndụ, ekpuchie eziokwu aka, ekpucha ya kwuo ya kịta. Ọhụụ na-ekwu, gee ntị ma gwa gị, ị na-akọwara nna ndị ụkọchukwu anyị nwere na-eme nke ọma. Achọrọ m ka ị were ire gị gụọ eze gị ọnụ. Olee ihe jila ndị mmadụ na-anaghị eziokwu? Ka ihe jilu ndị anaghị achọ eziokwu? Ekwughị unu na onye ka vọkariba, onye ka vọkariba, onye ka vọkwasakwu ebe, onye ka vọlahụ ebe. Unu makwa ha akwụkwọ nsọ kwuru. Akwụkwọ nsọ sị na ị ga-amara eziokwu, otu mkpụrụ eziokwu ahụ ma ga-eme ka ị fụọ n'uru. Ọme Baịbụl kwuru. Olekwena ihe ejila mma a gwara unu eziokwu ya gwụziri ka ọnwụ. Unu chọkwara ịnọrọ n'uru, ị chọkwara ịnọrọ n'uru. Unu ma ihe ejila m ji kwụsị ịkwụ tait, ka mma ikpe na aka ahụ. He nji kwụsị ịkwụ tait ma otu ụzọ n'ụzọ iri wụ, abịara m bịa laghachi n'akwụkwọ nsọ ebe ahụ ihe gbasara ịkwụ otu ụzọ n'ụzọ iri dị, bịa jee nyoma ya, bịa laghachi na ebe a na-akpọ New Testament, bịa jee nyoma ya, ma bịa jụọ onwe m sị, na ha gbasara otu ụzọ n'ụzọ iri a, ebe ekwuru ụka ya wụ na agba ochie, ebe akwụkwọ nsọ mekwenere ka anyị mara na Kraịst bịara bịa nwụọ n'ihi anyị. Kraịst mekwere, akwụkwọ nsọ ahụ mekwere gwa anyị sị na ọ bụrụ ma onye ọbụla nke kwere na Kraịst ọ gaghị nwe ọnwụ ihere, ọ ga-adị ndụ ebighị ebi. Akwụkwọ nsọ gwara anyị sị ya wụrụ ma anyị kwenye n'aha Jizọs na mmehie anyị niile emenegere asachala ya. Na-egekwe ntị, akwụkwọ nsọ ahụ gwakwa m sị na onye ọbụla n'anya gwụkwaghị uru ọzọ wụrụ ma anyị nabata nwa aha amụrụ Jizọs Kraịst dịka onye nwaanyị na onye nzọpụta anyị. Ọ sị ndụ anyị ga-awụ ndụ ebighị ebi. Na-egekwe ntị, oleekweni ike ewukwa ma makwuhụ otu ụzọ n'ụzọ iri, Chineke agakwaghị gọzi m. Nna m abịa baa ụlọ echiche chie ihu ahụ akwụtụrụ m ya mgbe m maghere nwanne ma emechaa gbanye ọkụ si Chineke, ole m ikwe gaghị gọzi m? Ị gawo Naijiria polisi, ị gawo ndị uwe ojii nke Naijiria, ị gawo ndị ọka ikpe ya wụrụ ma ịsọ ha akara aka agaghị ha ikpere ikpe ziri ezi. Olee ihe ọ ga-eje wụrụ na mama akwụghị otu ụzọ n'ụzọ iri, ọnụ ụzọ ụlọ ma windo m agaghị imepe, ngọzi eju m ụlọ m, eluigwe agaghị meghere m. Nwanne m esi ha awụghị ya, ha awụ ha emere mgbe ala mụbili Kraịst, mgbe Kraịst na-abịabili. Ọwụ nkwa Chineke, otu ahụ otu ọ dị. Ha okwe nọrọ n'akwụkwọ nsọ wụ iji kụziere anyị silekwe mgbe ochie lekwota lara eje eme ya, mana taa Jizọs wụ ihe
eziokwu na ndụ. Ụzọ eziokwu na ndụ ndị anya na ha aghọta ya. Ịma ha na ha gwa gị abịa mee ka m ghọta na ha kpara ndị ọzụzụ atụrụ na-eji na-akụ mgbọ ha na ha gbasara otu ụzọ n'ụzọ 10 n'ụtụtụ na-akụ ya n'ehihie wugere ọwa ebe echi ha wetara ha eriwe ha nọ na ha kwụchafụrụ gị otu a ga-akwụ. Ọtụtụ ndị masị ọtụtụ ndị eriela ego ahịa ha. Otu onye zụrụ ahịa ọ zụrụ ahịa 1,000 naira kewu 1000. Ọ gbara ụgbọ gaa ahịa ahụ eleghị anya o ji narị naira abụọ 200 naira gba ụgbọ itiri ọ gọọla 1200 ọkwa ya. O riri nri ehihie ọ gara ahịa ahụ ọ kwụrụ ụgwọ eleghị anya o riri nri 50 naira chọọ m ịkpọwa aha ọ gọọla 1200 nọ n'elu otu ahịa ahụ ọkwa ya. Ọ gbara agba ahụ lọhuo ọ dịghị ọzọ ọrụrụ ehihie ahụ ụgwọ o kwesịrị ịkwụ ehihie ahụ ọwa ego ole ma ọ gaa ọrụ akwụrụ otu ụbọchị eleghị anya a ga-akwụ ya 1,000 naira ya 1000 ọwụ ya. Igwe ya n'ego ahụ ọ gbaala elu 2250 nke wụ 2,200 na narị naira abụọ na ise ka m gara na ime ya dịka m ekwutecha ha ya na nghọta ka m onye ejere ahịa ahụ eleghị anya ya ejere ya ahịa ha zụrụ 1,000 naira ya ere ya 1,500. Ehi ahụ o rere ahịa ahụ o riri ihe mgbe a chọrọ m ka iwefe ya onye ahụ abịa gaje were otu ụzọ n'ụzọ 10 ihe anyị enwetara 500 ọwụ ha ya were otu ụzọ n'ụzọ 10 n'ime 500 je nye onye pastọ ya erie nwanne otu ụzọ n'ụzọ 10. Olekwene ha akwụkwọ nsọ kwuru ndị a niile wụ ndị aghụghọ ọwụghị ndị ọjọọ. Aga m akọwa ya n'asụsụ Igbo ka taa ka ị na-aghọta kpọmkwem na nwoke akpọgha Maazị Nnamdi Kalụ agawa ije ala alọ ọwụ ọkpọchi nwa nwoke ọkpọchi nwa nwoke hụ ọwụ ọ na-akụ ya n'ihu akpụkpọ otu ahụ o ji wụrụ ya daa ya kụọ ya oche hụ ahụ ga-emechi ya emeta ịnụra ọkwana ya nga ahụ nga ije taa ọ nga ahụ nga anyị ga-ekwu ya taa unu ga-enụ ya. Akwụkwọ nsọ sị na kraịst ya wụrụ ma ị nọrọ gị na-akpa ụjọ oke ụjọ esighị n'ime kraịst bịa ịkpụwa ụjọ ala egbu gị egbu adị na emechila ọsọ anyị ga-anata ike mgbe anyị ga-anata ike ahụ ike unu ga-enweta ike ogere pawa gaa nije guzo mgbe mmụọ nsọ ga-adakwasị unu ga-enweta ike kara aka taa ka unu ga-ahụ ya. Onye were ego ahụ gaje kwụọ n'ụlọ ụka sa ya kwụọla ụzọ 10 ngwa asị m gị were regikọ eze gị ọnụ onye riri uru ahịa ọ gara ọwụ onye nọ n'ụlọ ụka adịdịghị otu peni o nwetara ego o ji rie nri ishile ego akpa o shile ego ihu ahịa. Ọtụtụ ndị aghọtaghị ha m na-akọwara gị mana mgbe a gaghị aghọta oge agaala mee na ahụ na ahịa ahụ na-ada. Gịnị ka m na-akọwa aga m amalite n'otu aga m akpọ ọtụtụ chọọchị aha ta ụlọ nzukọ taa nga abịa na aga m akpọ ha ahụ iwe wekwe mma akpọ onye ụkọchukwu nọkwa ya aha taa na mbụ ana m eme ka o doo egwula ọkụkọ anya na-eru ụmụ Igbo anya ebe ọ bụla n'ụlọ na ha eguzo m ha maazị onye isi agha nke ụmụ Biafra bụ Maazị Nnamdi Kalụ kwuru ịhụ na ndị ụkọchukwu ozugbo ka m kọwaa ka ahụ o kwuru ozugbo tutu mekpe ike m unu amara na ya wụrụ ma iti ihe ule ka ewe exam n'asụsụ oyibo asị na onye nwetara 80 inwetaghala 80 ị ga-apasị gaa nwa nweta hele okwere anya ya wụ ị ga-enweta 100 ka enweta 80 80 ya wụrụ na ịdara ada ọwa eziokwu ya wụrụ ma ị nweta 50 ya wụ 50 ịdara ada ka ịdara ada chekwere m abịa
ebe a bịakwanara enweta mmadụ eleghị anya ndị dị mma enwere puku na mmadụ nke bụ 1000 ndị mmadụ emechaa hụ enwere n'ime ndị kwuo eziokwu mmadụ abụọ ma ọ atọ ka anyị kpọkwa ya mmadụ ise. Achọrọ m ka ị were ọnụ gị kwuo, ka ị were aka gị kọwaa. Achọrọ m ka ị gụọ ya ọwụ ndị ezi omume n'ebe nnụ mmadụ nọ ga-enweta mmadụ ise ndị we ndị eziokwu. Ọ ịbịala obodo ahụ gịsị ndị obodo ahụ ndị ezi omume. Achọrọ m ka ị kọwaa ya n'onwe gị. Ị hụrụ ahụ o ji kwuo na ndị ụkọchukwu niile wụ ndị ọjọọ. Unu ahụ na ya? N'ihi ndị ga-edetụ mmanwụ ndị apịrị nwa aka. Enwere m otu onye ụkọchukwu wụ onye kem nwoke a kemgbe m mara ya rute a, aha ya wụ pastọ Joseph Ibe. Nwoke a wụ ọkpọchi nwoke onye ke Chineke. Kemgbe m mara nwoke a rute a, pastọ Joseph Ibe gara awụhụ ahụ ọ wụrụ taa. Ọ gbanwebere kemgbe m mara nwoke a rute a. Mgbe ọbụla mena ya nọ otu ahụ ọ dị kemgbe m mara, kemgbe afọ ole taa, otu aka nwoke a dị. Hụ ọbụla ọ gwara gị n'ụtụtụ yịla nwe ihe ọhụụ ụlọ ehihie ọ naghị elega anya n'ihu. Otu ahụ ọ gwara gị otu ọ dị. Akpụ na ahụ na kpọrọ m onye ka ahụ gị naanị ntị. Mana anyị nọ n'elu ka egwu na ndị pastọ niile, ndị ụkọchukwu niile wụ ndị ọjọọ. Aga m ịmalite na chọọchị ebe a nọ mụọ m, ya bụ Katọlik. N'oge gara aga kwuru m okwu na igwe ebe a, agbasara m okwu n'ikuku na-asị olee otu o ji wụrụ na mmadụ na-arịa ọrịa, onye akaala nka, eleghị anya ọ nọ n'oke ọrịa, o nwekweghị ike kwụkwọ ụgwọ ya n'ụlọ ụka ka ewu chọọchị. Nwoke a ma nwaanyị anwụọ, ndị ụka ka m ụka chọọchị pastọ fada nwere ike ịbịa nye iwu akpụ ego ejelie onye otu ha nwụrụ ọnụ, nyere ezinụlọ ochie aka. Ebe ha na-eme evufere akwụkwọ, meperi ya akwụkwọ ebe ọla enweghị ike ɗụɗụ o kwesịrị ndị ɗụ mgbe ọ ka nọ n'oke ọrịa, maọbụ mgbe ọ karala nke ọla enwekweghị ike fere afụ ga chọọchị. Nke m wekwere igwe kpọọ otu onye ụkọchukwu ama ama n'otu chọọchị Katọlik, jụọ ya sị olee ihe o ji wụrụ na ndị kara nka. Nwoke a uwe onye ụkọchukwu a nọrọ afọ 25 na US. Mana nwoke a kọwara m na ihe nọ nkwọkalukwu nọ nkwọkalukwu ha ọ ga-echa na onye nọ nkwọkalukwu ma ha ọ chara, dịka ndị Igbo na-ekwu ya. Gịnị na ọ na-akọwa? Mgbe m kpọrọ ya n'igwe jụọ ya sị olee ihe kpatara na mmadụ ga-enọ agadi nwoke ma ọ agadi nwaanyị ga-erịa ire nwụọ, unu evufere akwụkwọ sọkwa ụgwọ ndị ochie oji, lee ụmụ ya ndị be gị akwanyewe ihe nsogbu, lee ihe ti ihe n'ihere, ti ihe na mgbagharị, ka nwoke unu ga-ekasi ha obi. Ọwụwa akwụkwọ nsọ kwuru. Ma ha onye ụkọchukwu ya kwuru, onye ụkọchukwu amena ya kwuru ka karịa otu awa. Ọ dịghị mgbe anyị nwefuru ike inwe nkwekọ n'ihi a gwara m ya sị ya mba. Ya wụrụ m emereje ihe ndị a wụta ahụ otu ọ dị na US. Ohe m jụrụ onye ụkọchukwu ya, ebe nọrọ afọ 25 na United States of America, gozi ebe ahụ, olekwunu otu iji lọhukwela ala Igbo, enweghị ike gbanwe ndị Igbo, enweghị ike gbanwe ebe ị na-aga ozi. Asị m gị were ire gị ego eze gị ọnụ. Ọwụ ekwensu ka awụ ha ekwensu. Ha ọbụla m na-agwa gị omena akpọrọ gị aha sị gị jee nyocha n'ụlọ ụka ebe ahụ ị na-aga. Olee otu o ji wụrụ na eleghị anya enwere projekti unu ji na chọọchị ahụ, enwere ya wụ ihe unu na-arụ arụ, ọ nọ n'afọ ole arụchala ya, ejụọla ajụjụ ebe ego niile unu wetara ịnọ, ole ndị ọ gara amakpupi ga-azụ taa ị ga-ahụ ya. Egwe m mụ onye agịlị ya lekwu okwu agbaala mgbe amị na ndị ụkọchukwu, ndị pastọ, ndị gbagorene. Dịka m gwara gị na amụrụ m na Katọlik, ka m malite na ka ahụ na Katọlik chọọchị taa wụ na onye ọbụla nwụrụ ọnị ya wụrụ ma ịkwụcha ahụ ụgwọ ya, ị ga-akwụ ya n'ozu. Nwanne ọha akwụkwọ nsọ kwuru, ọha unu kwukwe naanị eziokwu ụmụnne unu, ha fụrụne kemọ nke ọzọ. Anyị chọrọ ka anyị kwuo okwu a ka ọgwụ onye ọbụla gawara ha uche. Ọwụghị ihe dị mma. Ị ga-ịhụ na nwanne gị nwoke ọrịa gaje nwụọ, ahụrụ chọọchị ọwụgịrị
ka mụ ka chọọchị ga-egbara ọsọ enyemaka ha efuta akwụkwọ gwa gị ụdị ha agaghị iri. Ele agadi nwoke ga-enọ ndị ụkọchukwu abịa nye aka hụ otu ọ dị kperie ekpere leti ya mgbe ahụ n'ihi ọ gara mgbe ọkpa ahụ na-aga aga gbuo nakwaghị aga adịghị ha eji mgbe ọ na-ọkpa ahụ eme. Ịma hụ onye ụkọchukwu mkpọrọ n'igwe gwara m na ha nọ na chọọchị wụ agwa gị ịchọ ime ga-eme ma ịchọ ha ga-agawara ha ije ọwụ ndị ọzọ na-afụ ndị ọzọ na-abara na chọọchị wụ ghọrọzie ọnụ mgbe niile onye chọrọ ịfụ afụ maọbụ onye chọrọ ịbara abara. Ha hụ onye ụkọchukwu nọ 25 years na US gwara m gosiri na agwọ nọ n'akịrịka n'ụlọ ụka. Ị jụọla onwe gị ajụjụ ihe kpatara na kemgbe eleghị anya kemgbe otu afọ ma abụọ ma ise ma 10 amụrụ gị ma wee nọ na-aga ụlọ ụka unu anọ m na Katọlik ndị ahụ ewu ndị kọmitii adịbele ka gbanweberele. Ị jụọla onwe gị nwa ọwụ ị jụọla ha ekwe gbanwebele ha ha ekwe gbanwebele ha ka m kọrọ gị ahụ ikpe gị ọbụla bara nọ ndị a ndị leki ya ha ekere ha ihe na onye ụkọchukwu enwere ihe ndị otu ke ha ịbata eme unu sunu gawa ma ndụ ha ruru na ọ ndị fada ga-abịakwere ma elecha ha anya si chai ha ọ ghọkwara naanị ha ọjọọ ma hafụ ha. Abịala ha gbasara harvest ụmụaka abịala ha gbasara harvest ụmụaka unu amarala ha na-akpọ harvest a na-emeta eme ka ụmụaka ole nga ọ nọ n'akwụkwọ nsọ. Ajụrụ m onye ụkọchukwu olee otu ọ ga-eje wụrụ na ihe were n'ubi ọhụụ akpọrọ harvest ọ wụghị envelope adị mgbe akwụkwọ nsọ si kee na ndị mmadụ akwụkwọ ka onye ọbụla iwe ikpe hụ ha m ka ahịa na akwụkwọ nsọ nwanne ha ekwuru onye ọbụla ha mbụ iwefụtara n'ọrụ ugbo ha otu arụrụ ọrụ ugbo gba ọka ji ha niile fụtawa ya wụrụ ma emechasị mgbanị anyị na-eme enwere ka a na-akpọ mkpụrụ mbụ tutu gaa iri ihe ahụ ịkụrụ n'ubi nwanne ga-eje gbukpọ ọka nga ahụ ga-aga na ime ụlọ ụka ga-eje dowe ya onye ụkọchukwu fụta ya ekpe ekpere menụ ya ma ị nọ ya gọzie onye duwere ha ahụ ya ewekwenere ya jee ogbu opi jee ji ma ọ bụghị kemgbe nke ọzọ abịa wụrụ harvest ihe ewerela ubi. Ụlọ otu o ji wuru envelope ụmụnne ebie ya aha agawala ụlọ jee nyewe ndị mmadụ anyị na-eme harvest bịakwara anyị na harvest ọwọnye ego ha agbagha ka ọwa ime harvest ọkwa onye bịa ya harvest ọkwa onye bịala ụlọ ya eweta ji ọrụ na n'ubi ọkwa onye bịala ụlọ ya ụmụnne ya eje weta ọka onye bịa ya vọrọ akpụ onye bịa ya egbute abịrịka ọwụ ya wụ harvest ka ọwụ harvest ụmụnne ndị gara oke akwụkwọ biko unu kụziere m ma ọ wụghị ya mana ndị a mebiri ya emeasị ke ndị ụmụntakịrị majụ na nwa m mụrụ o nwere ọrụ ugbo nwa ke m gala ụmụntakịrị eme harvest ụmụntakịrị. Ajụrụ m onye ụkọchukwu harvest ụmụntakịrị ole m họfara ọhụ pam meghere anyị mgbe anyị wụ ụmụazị anyị na-eme harvest ụmụntakịrị anyị na-agbakeri ala nye anyị ego ka anyị ga-ekpe ihu ego ikpe gị lafụchi na ijọla ebe ọnụ nwanne m ajụọ gị ajụjụ ọwụ hụ ọma ka ọhụ ọjọọ saa ya ọhụ ị ga-asala onwe gị gbuo ma bịa hafụ Katọlik nwanne ma gawa Assemblies of God Church taa ka ị ga-anụ ka egwu anyị wụ ndị kwụsiri ike na ka ama m ha niile emeghe n'ime ya unu ma ha mere na asembl biko ya eweleghị iwe na chọọchị ka ọbụla ị na-aga akpụ ya ha taa achọrọ m ka ịghọta eziokwu nọ na ha eweli ya na akpọrọ ụlọ ụka gị aha arịọ gị arịrịsị gị ike kama achọrọ m ka anyị were amamihe anyị na-aghọta ha anyị kwuwe ọtụtụ mgbe ha na-eme ndị mmadụ na-eji ewekarị iwe ngwa ngwa kpọrọ ebuke ha ha ewewe iwele ha ụkwa akpọm aha achọrọ m ka ị na-ahụ ya n'ụdị ya ọwa arịrịọ m na-arịọ kama ha anyị na nchọrọ ka anyị ghọtawo ha ahịwu ihe mgbu nke na-egbu ndị anyị ka eji ndị anyị n'olu otu n'ime ihe ndị ewu mere ndị anyị ji na-agba onye ụpa otu ihe mere ji na Maazị Nnamdi Kalụ ji luo ogbuligwe a nke gbarịrị ebe niile ndị mmadụ ama na jijiji achọrọ m ka m doo gị anya ọhe nkwe ma ikpe ya n'ụdị ya ugbu ma bịa ga na Assemblies of God Church unu ma ahịa asembl mere eso m na ndị
okwu ihe gbagoro n'ime ụlọ ụka ahụ oge ahụ. Ma bịa mee otu njem mere, otu onye ọzụzụ atụrụ akpọ m si m bịa ka anyị gaa njem. Enwere ebe ya mepere ha na-akpọ ministry, ebe ozi ya ma esoro onye aga. Mgbe m fụrụ m ahụ na m awayo, unu ma m na-ekwu, m ha awụ wayo iji aha Chineke gwu wayo. Onye ụkọchukwu akpọrọ m si m lee anya nchi inwe ego ọ dịgbuo ka ya ji m otu eji enwe ego ahụ. Unu ma otu eji enwe ego a? Ọhụ ji na m ji na-agwa gị taa, biko ị na-ege okwu akpọ ndị ọzọ ka ha bata. Ha ngwa gị wụ ndị ụkọchukwu, pastọ. Ime otu eji enwe ego, otu eji eme olive oil. Ya wụrụ ma ị nweghị agụ unu chọrọ ịkta ọkụkọ, onye bịara n'ụlọ mgbe ahụ bịara na ki ya, ọ ga-agwa gị wee chọọ ka ekpere gị ekpere, a ga-eburu gị ọnụ 7 days. Ị ga-eweta otu ọkụkọ, ị ga-azụta otu kreti akwa, ị ga-eweta ụmụ ha anyị ga-eji ha na milk, ma ndị a ga-ewe kpecha ekpere ha ga-eji lolu saa, ka enwee ike rịọrọ gị arịrịọ ka Chineke n'olu gị. Nwanne ma akpụ ya si ya, nna ikwu ese, biko ewu mmadụ m na-asọpụrụ, agụtatụla m akwụkwọ nsọ, enwere otu ha m kwere Chineke m na nkwa, aga m iji aha Chineke gwuo wayo n'ụwa ruo mgbe m ga-ebe ala. Si ha mmehie, ha awụghị eziokwu. Akwụkwọ nsọ si na ahụhụ na-adịrị onye ahụ onye na-asị na Jehova si, mgbe Jehova na-eme ha gịrị na-ekwu ka aka kwubela okwu. Unu hụ ya n'ụbọchị taa, ahụhụ adị m ọdịwara ha. Ọhụ akwụkwọ nsọ kwuru. Akwụkwọ nsọ si na ị ga-amara eziokwu. N'asụsụ Bekee sị, you shall know the truth and that truth shall set you free. Unu nụwa ha aka ya. Abịata m abịata o, onye agbakwala ọsọ sị gị taa ka anyị ga-ekwu ha. Ma gwa nwanne m nwoke a, onye ụkọchukwu ahụ sị aga m emefu ha ndị a. Sa nwafụla m ike Chineke, otu a mena Chineke meghela anya ma hụ na m sị nwere chi dị ndụ. Chineke mepere anya ma hụrụ m na nwere Chineke, ahụrụla m ike ya na ndụ m. O meghere anya mme na ahụ ya otu a, ama m sị nwere Chineke, nwere ike dị ike nọ na achọghị m ka anyị gakwa ebe ahụ ọzọ. Si ya, mana iji aha Chineke gwuo wayo, mba, aga m emefu nke a. Asị m biko aga m eme ya. Ya sị oke, ma hafụ nwoke ahụ, hapụ ya. N'otu aka ahụ, nwoke ahụ onye ụkọchukwu a, kemgbe ọtụtụ afọ mmịa ama m na ọ na-ara anwụrụ, ga-ekwekwe ntịwo. Anwụrụ adịkwa mgbe m sị na onye raga anwụrụ onye mmehie. Awụghị m Chineke na-ekpe ikpe, awụghị m Chineke na-ekpe ikpe. Ọ dị mgbe m sị onye ka aṅụkwara ma mgbele ọgwụ, ọ dịghị mgbe m kwuru otu a. Ọwụ m na-anwazi ndị anyị wolule ihe ọha ige m ụka, hue ọma niile i kwuru ka agaghị ijide aka wutu mkpụrụ hụ ka i kwuru. Agaghị ịhụ n'aka ewere kpọgbuo ya n'obe. Ejila m ji na nna mụrụ m sị na onye na-abụrụ nwaanyị anụ o ji akwụ edowe aka ya otu a. Ya dịrị n'omume Igbo, ya dịrị na mma nna ha anyị kwekpuo ihe ndị awụghị na nwa ọkụkọ si ha kwekpuo ka awụghị na aka ji ya agaghị ahụ ọwụkọ ha nnukwu olu ya mgbe ya gaja. Ọhụ m kwe na-ekwu ihe ndị a. M kwe na-akọwa ya n'ụdị ya ka o doo ewu na ọkụkọ anya onye ọbụla anya na okwu mgbọ ogbuligwe nke Maazị Nnamdi Kanu luru n'oge gara aga. Nwanne oluru ya dam, otu ahụ o kwuru ya bụ otu ọ dị, adịghị ka efufuru, adịghị ka ekpiredi. Otu ahụ ọ hụrụ ya otu o ji kwuo ya, ọkwa n'otu ahụ m ji na-achọ ka m kọwarị ọtụtụ ndị na-aghọtachaghị oke oyibo ahụ ka ọ sụrụ n'ime ya, ka o rụrụ anya obere. Ọha m ji na-eji mụwa na onwe m na-ama adụ ije ke m gara ala na ha eme na ndị ụkọchukwu a otu ochie dere ka i were m na-ekwu gị werezie ọgụgụ isi gị mara ma ha ọwa eziokwu ha emeghe n'ụwa ka ọwụ ha emeghe. O Jizọs nara ekele. Gịnị ka m kwuru? Mgbe ka a mechara ma bịa sị ma ha mere na aga m eme ihe ndị a nna ikwu ma hafi agawara ha m nje.
gawara hemje na ọtụtụ oge mma nwoke a ama m na ọ na-ara anwụrụ n'ọnụ. Unu ma m gemme mana so onye a na-akpa anwụrụ n'ọnụ, onye a onye ụkọchukwu. Ọ mgbe ahụ emeni ọ gara ka anyị mepee ebe a ka m hụrụ na onye a ọ anwụrụ hụ na eji arala ọnụ. Iju a ya sọwa ọgwụ mọtọwa anwụrụ ya mee ihe je gbofu ya bụ ihe eme ka ọ mana mgbe meni ya bịa nọrọ otu onye mgbe ọbụla anyị nọ ka m gwafere na ha anwa anwụrụ anyị na-egbugbola isi were ezi ire gị gụọ eze gị ọnụ. Nke ọwa onye ụkọchukwu ahụ Chineke kpọrọ ka ọ wụghị gụọ eze gị ọnụ. Agwakwala m na anyị ekpele ikpe, akwụkwọ nsọ si ikpe Chineke ga-amalite n'ụlọ nzukọ ha o kwuru. Otu ọlala abụọ ọzọ abịa wụrụ n'ime asembụl. Oge m mechara njem mere lọ, nwanne m abata na chọọchị bịa hụ na agha adị, ma bịa lewe otu anyị na-eji eme ihe otu awụleji, ma bịa welie aka m elu, ma bịa hụ na ụlọ nzukọ ekele, ma bịa lee anya ọ ka otu onye ụkọchukwu nọ nga ahụ kemgbe afọ ole ma ole ka na ya ha nakwaghị aga. Ụmụnne eweli ya eru otu ụbọchị ma eweli aka elu na nzukọ, otu nzukọ akpọrọ n'ihi nwụrụ otu nwoke nwụrụ onye chọọchị nwụrụ, ma eweli aka m elu si ya nna anyị kwu biko ebe ihe na-anaghị aga aga, onye ozi anyị anọtela aka, o kwesịrị ka ọ gaa ka e were anyị onye ọzọ ka ele ma ahụ ị ga-ega agawa. Ọzọ abịa wuru na ahụ na ndị kọmitii iwu unu nọje kemgbe m maara unu nọje nga anyị ga-egbanwe unu agbanwekwere ndị ọzọ abata. Ọwụ naanị unu wụ ndị ma Chineke, ọwụ naanị unu wụ ndị nwere ike ikwu eziokwu, imefu ịgụra akwụkwọ gị ndị gị idema ahụ edema nna agbanwekwe n'anya na so ọchịchị obodo nyere iwu na afọ 4 agbanwe ọchịchị, mana unu ka na ya na afọ ole unu nọ n'ime ọchịchị ya. Biko ke ndị ihu ọhụụ ọbara ka ha mara ma ha na-aga aga. Ụmụnne m ahụ mere na akpatele m aṅụ bịale naanị mgbọ chi ebe a iluomia tom, mgbọ echi ebe a iluomia tom, onye ka agba akwa m chief ikwugbuola onwe gị, olee otu isi kwudo ụka ka si wefu onye ọzụzụ atụrụ si anyị ga-egwa na ndị isi ha iwere anyị onye ọzọ. Mgbe otu onye nọrọ n'ụlọ otu ụka otu afọ nọ afọ 2 n'afọ 3 n'afọ 4 n'afọ 5 n'afọ 6 n'afọ 7 n'afọ 8 nọ n'afọ 10, ụmụnna o kwesịghị akwa na-eweta na onye ọdọ. Echere m na ofe niile onye ọwụrụ nwaanyị ofe niile ọ ma esi osichala ya ewetakwana onye ọzọ ka anyị mara ma njem a ma ọ ga-agawa agawa ka anyị gbanwee na n'ụlọ nzukọ ụmụnna ma ha mere otu abalị ka 2 ka 3 lekwekweni onye kacha onye a na-akpọ district superintendent nna ya bịa gbawa mgbọ ya olee otu eji bịala onye ọzụzụ asụrụ se wefu. Nnọkwa nọrọ otu a na-ele ha ekwughele ha ekwucha. Unu ma hụ ọzọ mere onye ụkọchukwu abụ pastọ onye ụkọchukwu a na ndị kọmitii ịla ha wụ ndị ọkọta ọka ịlụ ọnụ a ebe ha mere ha agbakiri ala a ga-anọ m mgbe ahụ anọ m na civil defense. Alọhụrụ m ọrụ ụbọchị ahụ ladoro ụlọ n'ọnụ isi me na-enweta isi ọkụkụ emeburu baik m sị ka m gaa ahịa jegoro ọgwụ isi ọkụkụ ṅụọ. Mgbe m na-alọta ije ahụ ahụ ndị ọkada mmadụ 2 na ndị uwe ojii, onye nke agbafee m ebe onye nke agbafee m ebe ha nọchie m ihu ma ele anya onye uwe ojii onye akwa onye uwe ojii onye akwa onye uwe ojii ma ele anya ole ndị dị ha ya ga-awụ ndị kọmitii Assemblies of God Church. Esi ndị uwe ojii mgbe ọhụ chifemaka azụ ngwa ngwa m hụ gawa mkpọrọ na amụọ otuli ime ma jụọ asị ole ihe m mere. Onye uwe ojii abịa kọwacha onwe ya ma ama aka na akpa m wefere akwụkwọ eji mara m nke a na-akpọ ID card ma eji onye uwe ojii sawo m
an officer of Nigerian Security and Civil Defense Corps. See tomorrow gbasa ọ na-aga m abịa n'ọfịs, okay? No, m gawa ọrụ n'ụtụtụ na aga m abịa n'ụlọ ọrụ unu ka mee unu daa ntị. Ha sị m okay. Ha sị mgbe kpọrọ anyị na ka anyị gawa. Ndị ụkọchukwu ndị kọmitii iwe agwa ndị uwe ojii, unu lee na onye akefe ya aka azụ, ole hụrụ mere a gwara unu so onye awụ onye isi n'otu n'ime ndị a. Ndị uwe ojii agwa sị mana onye awụ ọfịsa adịghị aka anyị na-ekefe azụ, ọ ga-ebịa n'ụtụtụ okwu uli ya adịghị ọzọ anyị na-eme ka anyị lawanị. Iwe ewe ihe agawa. Ha kwọrọ ndị uwe ojii iwe agawa. Maala dị uchiwa ọchị. Unu ahụ na olekweni unu amara na iwu m dara. Unu ama iwu m dara na m kwuru na nzukọ Kraịst adịkwaghị ihe ọ gara ka ewedo ndị onye ụkọchukwu ọzọ ka ọ bịa nọchie nwoke a ka ha gawa agawa. Ọkwa na ya wee iwu m dara o. Unu ma ha mere ni chi abụọ ma ericha nri m were ekwentị m gado na ebe ụlọ ọrụ anyị gwa ha na lekwe ihe mere ni aga m igbu ya mkpirimkpi aga m alaghachi ebe ụlọ ndị uwe ojii ka m jee hụ ha. Nyekwa m otu ọrụ anyị mmadụ abụọ anyị agawa. Anyị agadu n'ebe ahụ abịa wefere akwụkwọ sị na edere ihe ndemede megide mmadụ nke ndị bekee na-akpọ petition, sị na mụa na mmadụ ndị ka ọzọ na anyị mere kpara nkata ibibi igbu onye ụkọchukwu. N'ime abalị anyị na-agba egbe na ebe onye ụkọchukwu bi, onye pastọ bi. He ngwa gị na Assemblies of God Church. Mkpọrọ chọọchị gịrị Assemblies of God Church. Iwewe mmakpa obodo. Egwe ka anyị na-ekwu otu ahụ dị ugbu. Messi biko onye uwe ojii biko wetachakwata akwụkwọ ahụ. Nwere ike ije lee akwụkwọ a ya si jeti ya nye m otu ibi ya ma ejirila aka. Ya si nsogbu adịghị ya gị nye m ya ọwa anya ejeti ya n'igwe kwerere wefere anya mma bịa ala azụ mere enyi nwoke ndị ọrụ anyị agụghakwa ya agụcha bịa ha ọwụ ndị chọọchị wa, ha ọwụ ndị chọọchị wa, ha ọwụ ndị ụkọchukwu ọwụ. Ụgha niile nọ n'ụwa ahụ eji dee akwụkwọ ma bịa hụcha aha ndị nne ya. Akpakpụ ya wụm sị hụ ọkwa anyị lajekwe na eluigwe. Okwe eluigwe wa akawa weba ụmụ anyị ibe ole ebe ndị a si decha unyo ndị a. Ụmụnne ọ nga ikpe ahụ nwụrụ. Ịma ha mere ọtụtụ ndị niile wụ ndị ụmụ okorobịa nọ n'ụlọ ụka ndị uwe ojii eje kparacha aha. Masị nga ahụ etile m ikpeghe n'ụlọ ụka agakwa m na-abịa. Nwanne unu ma mgbe ọbụla m bịara ụlọ ụka ma unu ma ozi ọma na-akụ ndị gbagha onye ụkọchukwu kwụ jụ na anyị na ihe anyị mere na kwuru si gbanwee na onye a wete na onye ọzọ achụwa gị otu ọbụla ka ịhụ na emebilara gị. Nwanne nga o mechara emeghere nwa nkịta m n'aka masị na anyị ga-ehe afọ ndị a emdejekwa aga ụka wụ nga m ekpere Chineke adịghị ma m na-aga ejiji mebi obi m ma hapụ ụlọ asembụl chọọchị ahụ gawa ọdọ. Emkwekọ ọrụ na ya ọwụ ndị ụkọchukwu mere ya ka ọwụ onye ụkọchukwu mere ya. Nke ahụ ọzọ otu Assemblies of God nke a mere n'Okpoko 1 ana m mkpọgbuo makpa ebe ọwụ n'Ọnịcha. Ha oge m nọ na-achọ challenge ere mgbuka unu ma ebe a na-akpọ mgbuka obosi ndị maara ebe a na-akpọ n'Ọnịcha. Ebe ahụ wee ebe m gara me na-achọ challenge ama challenge ere mgbuka tutu ma nke a mere tutu ma mbazie civil defense. Gịnị mere otu ohi ikpe adịkwaghị m n'aka chọrọ m ịlụ ụlọ ka m ịla Mbaise mụrụ m ka m jee nara nne na nna m he m nwere ike ile ejila eri na-etikwe ekelekwe Chineke na-eche mgbe m ga-arụ ịmụcha he mmụọ. Unu ma he mere ni enwere otu ụlọ ụka mara wa Assemblies of God Church Okpoko 1. Aga m akpọ onye ozi na aha taa. Anọọla m otu ụbọchị nwanne ego nri m gwụrụ agwụ mena arịọkwa ụmụ ndị ọzọ na-enye akpụ mme na-eri. Mesị nna aga m ala ụlọ ka m jee were ihe ndị m na-eri. He nọkwa n'ụlọ otu m ji anọ nga
nwanne m agakwuji onye ụkọchukwu eri ha mme ehihie ahụ ụbọchị abụọ ya ka ọzọ eri ha mme ọ dị ka onye ọgbụghọ dị ka o vughe m evuga achọghị m olee otu m si ala ụlọ ọ ga-achọ olee otu m nwere ike iji meela ụlọ ka m ma nọ nga nwụfe agụụ ji m aha ọwụwụ mgbe ọbụla onye ka chọrọ gị ka onye ka chọrọ gị sa achọọ m ime ụdị ihe ndị ahụ nwanne m aga n'ụlọ ụka gakwuje onye ụkọchukwu ndị mara ụlọ ụka mana o buru ibu mgbe m gakwuchiri onye ụkọchukwu a si ya nna ikwu biko ehe nkwa bịakwute gị wụ enwere m nsogbu kemgbe agụụ ji m gaa kemgbe ụbọchị eribere m ihe ka ọzọ achọrọ m ịla ka m jee hụ nne na nna m ka m nakwanere ihe obere ihe m nwere ike ị na-eri lọghachikwa onye agụụ ji otu onye agụụ ji adị mma m gwara gị na nwanne m nwoke agwa asị m mụnwa na onwe m onye agụụ ji ma ha onye ụkọchukwu mere ya sị mgbe m nsekpuru ala m esekpuru ya asụghalire lishi m sụghalire lishi m sị m lawa agụụ jikwe m n'ime ọwụ ekwensu ka awụ ha ekwensu ha nkwe na-akụ ya ka na-ejire gị na-agụkeze gị ọnụ ekpere onye agụụ ji ole hụ ọwụ ọkwa iwere nri nga ahụ ga-enye gị odi ya ma akala akpa gị ị ga-egwa m na onye ụkọchukwu ejighị otu naira ọ ga-ese nwanne ngwa were lawa enye ha mee olee ebe onye ụkọchukwu a na ọ nọ n'ala Igbo na Naịjirịa ọnwa ejila mgbe ahụ maazị Nnamdi Kanu lụrụ owo ọkpọ ọchị ya o lutere ya gba m ha ahụ kwuru otu ọ dị ngwakwa ka anyị na-agakwa nwayọọ ekpere m ekpere kpechara m ekpere afọ juru m mee afara nga ahụ na mwute ka ahụ ọzọ n'Okwele o nwere otu ụlọ ụka nọ n'Okwele onye ụkọchukwu na ya ọwa ego lee ka ọ sịala arụ ụlọ ndị mmadụ na-elu ego ndị nne na nna ndị agadi nwaanyị na-akpọ ụmụ ha ma ndị n'obodo oyibo ma ndị nọ ebe niile na-ewere nne na nna ego anaghị eri ha were na-eji enye pastọ ka arụ ọrụ ya ụlọ arụcharala ya ụlọ ma ha mere enwekwara nwaanyị nwe ya na-ejighị ahụ nwa achọkwara obere ego eji ime ya agwafe ya ha dị ya ka ọ ghara lee nwụ otu mkpụrụ nwa ha gwara gị hụ a n'Okwele unu ma ha mere ị marara na onye ụkọchukwu kpọfara nwa ka ekpewere ya ekpere ekperele nwa ekpere kpere ya ekpere enwere ha ekpere ime na achọfụla lekwe ihe ya na-agbawa nwa n'ahụ nwa nwa ọwụghị ndị ụlọ ụka onye ụkọchukwu si ka eje hụ na elere ya mee ya ka ọ dị ndụ unu ma hụ aka ya wụrụ na kpọmkwem ha mere ha nwa okorobịa awụ ekpechara ya ekpere si ngwa lawa Chineke agwọla gị ọwa ekwensu ka awụ ha ekwensu achọrọ m ka unu na-atapị ya n'onwe unu maazị Nnamdi Kanu ewu nwa nwoke ọ ga-edere gị mma Chineke nyere gị ọhụụ a ekpere m niile n'ụtụtụ ehihie nwa asị m Chineke ekwela ka ife lụọ ka ị ghara ịda ekwekwele ka ịda achọrọ m ka mgbe ị mechara bịa aka akụkọ otu iji gị ije lehe ewu nwa nwoke ngwakwa ka anyị na-agakwana unu ahụ na ụlọ akwụkwọ niile ke ndị chọọchị anyị rụrụ enwere onye nọ biko nwere onye nọ nga nwa ya nwoke ma nwanne ya nwaanyị ụmụ nwanne ha gawa n'ụlọ ụka ndị a na ụlọ akwụkwọ ha chọrọ m ka unu gwa anyị ego ole ha na-akwụ gwa anyị na ego ole ha na-akwụ ọhụ akwụkwọ nsọ nkara ọhụ akwụkwọ nsọ kwuru achọrọ m ka ịsa ya ha m chọrọ ka anyị kwuo n'eziokwu akwụkwọ nsọ si na ị ga-amara eziokwu ga-eme ka ị fụọ n'oru ị ga-ama eziokwu you will know exactly the truth and that truth must set you free achọrọ m ka ị kwuo ya n'ọnụ gị ego ole ụlọ chọọchị niile ndị unu ihe aka wefute ego unu jee kpọọ rụọ mee ihe niile biko ọwa ego ole ha na-akwụ n'ụlọ ụka n'ụlọ chọọchị ụlọ skuulu ndị ahụ ụlọ akwụkwọ ndị ahụ unu ma ego ole a na-akwụ enwere ndị a na-akwụ 100 and something thousand enwere ndị a na-akwụ 500,000 300,000 200,000 unu ma ha akwụ ụlọ akwụkwọ
ụmụ nwaanyị irewe ahịkere granọt, ụmụ nwaanyị ndị irewe pure water, ụmụ nwaanyị ndị ụmụ ha na-enye ego nri ha eje were jee nye, ụmụ nwaanyị ndị na-ada ụtọ ọ dịrị ha, nne na nna ndị kparara ahụhụ ike agwụghị, ọwụ ụmụ nwaanyị ndị a ndị wetara ego enwere ehi jee nye n'ụlọ chọọchị, eje rụcha ụlọ ahụ ka ọ wụrụ na ụmụ ha ga-ahụ ezigbo ụlọ akwụkwọ agaghị ịga ụmụ ha dị ka na ha ga. Ọ gwụrụ otu onye m hụrụ Omega Ministry nọ na Port Harcourt. Ọ gwụrụ otu nwoke lere rụrụ ka ya si na nye ya ụmụ ogbenye bịa gawa na skuul mee ya ama mma, ana m asị ya dịrị ya mma. Omega, udo dịrị gị, Chineke gị gọzi gị. mana o so n'ime ndị a ịma ha ejila ala agaghị esi na enwekwara onye ka ọwụ dị mma unu ma ha ọwụ mevi ya awụ na nga a na-asị onye nweta iri nga a bịara weta iri inwere mmadụ 10 n'ụlọ, mmadụ 2 awụrụ ndị mamị ada onye mamị nga ahụ ka ọ tụ unu n'echiche ka onye ọbụla ghọta ya na ohe kpara Maazị Nnamdi Kalu ji kwuo ya. Ọwụ na ọ maghị na enwere ndị apịa ka a ga-apịakpụ ndị dị mma, mana ọ wụghị ya wụ ndị ahụ ndị ọjọọ karịrị ha, ndị ọjọọ ka chekwara m ajụ unu ahụọna ụlọ chọọchị ndị a, ụlọ skuulu ndị a, ka ị nọ n'Ụmụahịa, ka ị nọ n'Owerri, ka ị nọ n'Aba, ka ị nọ na Port Harcourt, ka ị nọ na Lagos, ka ị nọ na Abuja. Ụlọ chọọchị niile ndị a ndị chọọchị rụrụ ọ dị mmadụ ole ndị memba agaghị ya, ụmụ ha gaghị ya. Unu ego akwụ ha nga ahụ ndị memba nwe onye ga-ewefere afọ ya kwụọ ya, ha ga-epi aka ndị nwere ike iweta efu ikpe gedotu ahụ kwụọ. Ohe m ji na-agwa unu ụmụnne, onye ọbụla tii na-ehụ ọnụ ka ndị agba nwene ọwụghị ụzọ eluigwe, onye ọbụla kwuo ya, onye ọbụla kwuo n'ụka ka ndị akwụsị na-eme a. Ọtụtụ na-asị ọ naanị ndị pastọ ma ejila eji akpọwa ndị pastọ ma hụ ọhụ pastọ mere mmere ezinụlọ eme gagharịcha ga-evuru mkpa gị niile gakwuje Chineke ọwụ ya. Otu amena gị kwuo na amaga onye ụkọchukwu ọbụla ikpere m ekpere n'ihi Chineke nyere m ike si mkpe ekpere mkpọọ ya na ọ ga-aza m. Enweghị m ohere ga ahụ ndị mma m sa na ama, enweghị m ohere ndị ahụ. Ịhụ na chọọchị ka ego ya na Abuja ọwụ ebe mmụọ nsọ nọ. Ma jụọ gị sị ọ ga-awụ na mmụọ nsọ anọkwaghị na Mbaise nke mụrụ m nna ịga kalika foto ọwụ ebe mmụọ nsọ nọ. Ma jụọ gị sị bịa, ị na-achọ n'ala ezinụlọ nna m ọ dịkwaghị mmụọ nsọ na ya, mama agaghị bịa, Chineke agaghị eza m. Ma gwa Chineke si eluigwe ya wụrụ ma ha wụ okwu gị ma ọwụ gị kwuru sị kpọọ m, aga m aza gị. Enwere ebe gwara m sị m nọrọ kpọwa gị, anọ m na ezinụlọ m ga na-akpọ gị sị na m baala ime ihe nzuzo m n'ụlọ nzuzo m mkpọọ gị na Chineke ke nọ na nzuzo ga-aza m. Ogoloto o ji wụrụ mama agaghị hapụ ji gaghị za m ekpere ka ọwụkwa akwụkwọ nsọ ngoji anaghị m epe me na-aga akwụkwọ nsọ ana m agasịghị ikpere m onye na-agakwujesi okpere gị ekpere nweta visa iche na o nwere ohere ya ọ chọghị nwe visa gawa ala bekee ịmakwa ahụ onye ga-agakwuje kpere m ekpere achọrọ m ka ha ga-eme enye gị akwụkwọ wetezi akwụkwọ asị gị weta ọwụghị ka ị bịa gafọ chụwa aka lee mgbe gbu wayo ga-echesa gị nye gị ọwachi. Ndị bekee dị ụcha adịghị ụcha omume ihe dị ụcha hụ ọbụla meghe otu a iweta ha ha sị gị weta, ị gaghị nọ nga ahụ akpọ gị n'igwe nye gị ya, anaghị ego ka ọ dịrị gị n'echiche ka anyị hafụkwa ka ụlọ skuul ụlọ akwụkwọ. Asị m majụ unu olee ihe o ji wụrụ na ụlọ akwụkwọ ndị chọọchị nwere ike ọnụ karịa ka gọọmenti nwe? Ngwa samia ndị kpụrụ ego ọrụ ya adị ka ụmụ ha na-aga ya ọha ekwere ya. Unu ahụ na ọtụtụ ndị ụlọ ụka ndị nwechara ụgbọelu jet ọ dịala ugboro ole ndị memba chọọchị ahụ ndị nọ na ụlọ ụka ahụ ebala yiri ihe gị ga chọọchị dị akpọrọ ụgbọelu ahụ ha bịa ga agwa ha ebe a ga-ahụ nọ ndị niile ga-ego ụka ịmara me na-aga ụka ebe a na-eghe akwụrọ gị kwado gị na chọọchị. Unu agbalị ya mbụ
ma ndị na-agba ọkada abịa, ma ndị na-eji ụkwụ aga, ma ndị na-eji ụgbọala ha aga, ọ dịala mmadụ ọkwa unu rịda ya aka, unu rịda ụgbọelu ahụ aka, arịda ya ka onye ahụ aga, ọ dị ka unu barala ime ya. Unu ahụnahụ o ji dị mkpa ka anyị nweta amamihe. Abịakwa ọzọ n'ụlọ ụka wee ebe na-abịa ifuru mkpa gị bịa, ndị mmadụ kwenyere na ọwa ebe ahụ ka nsogbu ihe ga-akwụsị, mana ma ọwa ebe ahụ ebe ifuru ya ga-enwe nsogbu ọzọ. Ịla hụda amụma na-ebu hụda amụma fire, Holy Ghost fire, ọkụ renwekwenuwo, ọkụ renwe na onye ọbụla ọkụ. Nwanne, gụọ Baịbụl gị ọfụma. Ọgwụla ana ma awụ nwa Chineke, ndị ma mma sọ he mwụ mana ịgụ akwụkwọ nsọ ṅụmie ya ma ahụ kwue ka ị gara ala ewu ebe ọbụla kụrụkpom ga-agbalaga, ebe ọbụla akpara pasta, akpara chaachị, nwaanyị eji kpawa chaachị, ya kpọọ chaachị hụ emebiele, adịghị emebigani, ahụ kwuru eziokwu. Gịnị na-emebikwana? Adịghị ihe na-emebi, o nweghị ihe na-emebi. Aka Chineke na ya, Jehova nke usuleke ndị agha aka ya na ya. Aka m n'ụlọ akwụkwọ ka nne na nna anyị hetara mụ rụọ ego rụọ ọdụolu ụmụ anyị gaga, ọdụolu anyị wefuru ego ekwu. Ọhụ ji dị mkpa na anyị gbanwee, ka anyị si nwa okorobịa ikwuru okwu ikwudere ekwude, ka anyị mara na ha ahụ kwuru eziokwu, ka anyị gbanwekwe naanị ọhụ akwụkwọ nsọ kwuru, ọsọ anyị chegharịa ma chegharịa. Na ịgbanwe chegharịa gaa nọgharịkwa na ka ha gakwa otu dị mma. Chekwere m ajụ unu ahụ n'otu eji egbuchiwe ndị mmadụ, unu ahụ na ụdị mmadụ egbughị n'ụlọ taa. Unu hụrụ otu onyonyo m hụrụ echiri ile, ebegidere m akwa. Unu ahụ ọnụ ya? Ama m ọtụtụ n'ime anyị ahụ ọnụ ya, ebe lere nwaanyị bọọ ya, edowe ụkwụ ya ebe, edowe afọ ya ebe, edo Chineke nọ ama isi wawara m isi kwe ma ha oke isi. Unu ahụ ọnụ ya? Ọdole ndị hụrụ ha ahịsọla abịa, ndị ụkọchukwu alile unu hụrụ si ndị ala abịa, ọ dị ka unu hụrụ ya? Ọhụ egochiri na unu na-hụrụ buga amụma ịhụna this year is your year. Believe me, you are going to be multi-millionaire. Somebody will surprise you. Am I speaking to someone? Am I speaking to somebody? Shout a big hallelujah. You are going to receive the power, the money, everything. Oga, onye na-aga ha school gị wee senator. Enwere ụdị majik ga-emega were senator. Agwara m otu onye ụkọchukwu mena ya adịla mma, sị ya, nna ekwu biko, em na-arịọ gị warịrị. Ịhụ na ọkpụkpụ ọgbụgbe onye ego a ga-egba nga unu akpọ mme na-abịawo mgbe ọbụla so ụmụntakịrị ndị nọ nga na-anaghị aga skuulu, ndị nne ha na nna ha na-enweghị etu eji eti ihe n'ụlọ akwụkwọ, rụọ ọnụ kpọrọ otu a ga-eji mee ka ndị a na-aga akwụkwọ, ka ha nwee ike mata akwụkwọ. Ndị na-enweghị aka ọrụ amara otu eji eme ka ha nwee aka ọrụ. Ọya bụ ikpere Chineke mma nara dị ire. Ịhụnake akpọ ha bịawa ekpere n'ụtụtụ, Monday, Tuesday, Wednesday, Thursday, Friday, mụnwa ekwenye ha ka ahụ. Nna mụrụ m si ha egola ebe ọnụ ọkpọrọ anaghị ebi ya, ebe a ga-eji ego aga. Ekweghị na onwe ụdị ekpere ị ga-ekpe n'ụwa a, onwe ọsọkwa gị kpegide bugide ọnụ chite taa ruo nwanne echi ruo afọ labịa abịa. Ọ dị mgbe ị ga-ebucha ọnụ, eluigwe were gị doctorate degree sa oke ga agụọla ya. A na-eme ya eme ga-agụ doctor, a na-eme ya eme. Onye ahụ gwa m skuulu ka ọwụ ma ị ga-ha je gụọ ya, anaghị eme ya eme. Ụmụnne, onye ọbụla gwa obi ya eziokwu. Enwere ụdị ekpere ị ga-ekpe gị taa, kpege. Adịghị m ewu ego ha injinia, eluigwe emepe luoro gị atom ya bịa raa n'ụlọ gị gagụ injinia. A na-eme ya eme. Onye were eli agwa m ọ gị nwa ga-aga. Ọha akwụkwọ nsọ ji sị na anyị chọọ, na anyị ga-achọta, na anyị rịọ, na anyị ga-arịọta, na anyị kọọ akala ụzọ, na ụzọ ga-emeghere anyị. Ọ dị mgbe ọ ka ọ sị you gị enkwenye wetị otu akụ n'ụghọta taa sị na kpọmkwem Maazị Nnamdi Kalu is 100% correct. Ọ dị correct. Ha kwuru ụgbam
otu ahụ kwuru ya gbam, otu ahụ kwa nga egwe ka anyị nọ ka mụka ka onye na-eme na-adịghị mma ya gbanwee otu ahụ eji ekpere Chineke ka onye ahụ ghọtụtala eji ekpere ya. Chineke wee eziokwu na ndụ, ọ ya uhe m na-agwa onye ọbụla mere ya na-emeghe. Okwu Chineke wụ eziokwu na ndụ, ọ gwụla adịghị ọzọ. Ị chọrọ ịdị ndụ kwuo eziokwu, ị chọrọ ịdị ndụ kwuo eziokwu, kwuo eziokwu. Taa ahụ dị gị ekwuo ya, mma gị fara gị agwa ya sị mma ka ị kwuru mma ma imere ha ya. Ị hụ na mgbe ị kwuo taa nwanne gị leligwe kwụ. Mana ọ bụrụ ma mma gị mee ihe ọjọọ kesị ọla ihe mma gị nwaanyị iji agwa mma mma mana ịma mma gị mere ihe ọjọọ, nwanne adịghị eligwe ije, adịghị eligwe ije. Ihe ndị a m gụrụ gị gboo, olekwunu otu iji agwa m na mena gị ga-eso lee eluigwe ebe arụrụ anyị ụlọ dị mma, skuulu ọma dị mma ịrụrụ ebe a, ụmụ m agaghị ege ya. Jet ịzụrụ ebe a, private jet anyị zụrụ ebe a, ikwe hakwana ka m baa ya n'ime. Ebe akwụkwọ nsọ m kwuru na ihe nọ n'ụwa, a na-eji ihe nọ n'ụwa tụnyere ihe nọ n'eluigwe. Ụmụ nnụnụ na-ahụkwa na ịhwa m hụ anyị, unu ahụkwa na ịhwa m hụ anyị. Chekwere na nke ọzọ, ama akpọkwa onye ahụ na civil defense, ha awụ onye pastọ, onye awụ onye pastọ. Onye awụ onye pastọ, nọm ha na-akpọ onye ụkọchukwu kara aka. Onye ọbụla hụrụ ya maa ya kalubia, ha awụ onye ka anyị ọwụ nwa Chineke, enyefe ya ọrụ onye ga-ehazi ihe gbasara ndị niile, a divisional officer dịka a na-akpụ ya n'oyibo. Ịma ihe o mere? O lere ndị mara wayo righe ma ịhụ nga ọ na-arụ ụmụntakịrị nwaanyị, ọ na ya hafụ nwunye ya n'ụlọ ya bịa kpọrọ ha bata nọ ebe ụlọ ọrụ ya, alakịsị ya sị nwere ọrụ a ga-arụkwa ọrụ na ite ndị ọ ga-emechakwara jiri ha. Ụmụnne ole ka a na-ekwu magara ibia, ole ka onye mere ha yila mmụọ nsọ so. O mere mma aghọta ihe mere na akwụkwọ nsọ oge mmadụ dị ike a na-akpọ Samson na Delilah. Onome akụkọ ahụ ọfụma. Good. Nwa okorobịa wụ nwoke gbara agba ike, ịbịa ya dọlie gị. Mana mgbe a na-afụrụ ike, ole hụ mere akụcha isi ihe shia ya mvọ, dịkwaghị ike o nwere, ya gọzie onye ọmụmụ achị ihe ọbụla na-eme ya were ya la egwu egwuregwu. Ya lekpezi ekpere, Chineke biko mee ka isi m arụdewo, ka m nwee ike bụ ọbọ, biko bọnara m ọbọ. Otu awotu ndị alilu n'ụkpọgha ndị alile ndị ozi ndị adịcha mmụọ Chineke ha fụla ahụ. Chere m ajụnụ, unu ma oke ndị ozi nwere na Naịjirịa ahụ? Olee ihe ejilada onye hụrụ mgbe coronavirus bịara? Unu ahụọ na mmadụ ole ndị buru amụma sọ ga-akwụsị? Onwe coronavirus ọkwụsịla? Ọkwụsịla ebe ka unu? Ọkwụsịbịla ebe a? Onye ahụ majụ unu si n'ebe Chineke nọ nwere ozi ya. Unu ahụna na ọwụ ihe na Chineke, unu ahụna na aha na ike n'ebe Chineke nọ. Ha mere ha adịghị mkpa wee na-afụta gị ikpe gị nọ n'akpa gị, etige gị ụjọla ahụla ihe maghị ihe nọ n'akwụkwọ nsọ. Enwekwenaghị ohere gụọ ya, enwekwana ohere kpee gị isi mara ha akwụkwọ nsọ kwuru na Chineke ihe niile nọ nga ahụ gị nwa nke nkwa ahụ ka ekwere gị, adị mekwere onye gị nye ya. No, otu m ji wete ha gwara gị otu m ji wete kem, otu m ji Chineke ji nye m kem, ọkwụ n'otu m ji na ya, ọkwụ n'otu m ji na-aṅụrụ n'ime ya, ọkwana ihe m na-enye gị, ọkwana ihe m na-agwa gị si gị mee otu ahụ gaa hụ nwa ngozi Chineke arụwa ọrụ n'ime gị. Egele ndị a ntị, ha kwughị ihe eji ha ekpuchi onwe ha. Enwetara onye ụkọchukwu ebe ọkwa gị iko, hafụ ụlọ ya jee kpọrọ nwaanyị onye ọdọ, ejiri ya esi na ebe ha awụfụ, akụọ ya akụghị akụ, ewefu ya na parish. Ahụ na onye ụkọchukwu, onye kelere onye ọ na-akụziri ihe ruo ime. Unu ahụra ka emere na ndị agbata obi anyị, nwa agbọghọbịa otu eji gbuo ya n'ụlọ ụka.
a na-ekwu ole ma gara ole hụrụ na-akọwa ha si ndị awụghị ndị ọjọọ. Agara m ụlọ ma hụ na ishite nga ga hụ ụlọ ụka gị shite nga ga go were je ele ihe m na-agwa gị ishite nga rụ nga ọwụ ụlọ ụka gị shite nga ọ dila nwaanyị gị nọ n'onyonyo edowe ihe dila nwaanyị ma bịa jụọ ahụ sị ole hụ o ji wụrụ na ọ naanị dila nwaanyị gị nọ na onyonyo ebe ọbụla ọwụ nke ihe na-emeni ndị mmadụ anaghị emekwa ihe kwesịrị ha ime ịma nke nwoke ọjọọ ya ebe niile a na-ekpe ekpere. Enwere ebe m nọ na-emeji kabu m na-eji agba enwekwana ụlọ ụka ebe a na-eme ekpere ebe a bịala ụmụ agbọghọ machara nwa mma ole ha gaja eche ekpere ha ekpere ha lụọ di nna ma jụọ onwe m ndị a makwa ihe ndị a niile onwere eke nwoke labịaberele di onwebele ke nwoke labịaberele di ọ bịara ahụ dị ụdị ma onye na-ala bekee ọwụghị onye gbara moto ọwụghị onye bụ grajueti ọkpụkpụ nwere saizi ka ọkwana ụdị mmadụ ka ole nga onye kashi onye mekaniki ka ya bịa ịlụ m onye shumeka ka ya bịa n'ebe ịlụ m onye ọkada ka ị ga na-ebịa lụọ m nene ke m gagbuchara onwe m gụcha akwụkwọ ma bịa ịlụ mkpọkọrọ mmadụ gị biko gawanị biko ka ụdị mmadụ m chọrọ n'ụtụtụ ehihie aka ya nọ na Facebook ole ndị ọ chọrọ ọ ga-agụla ekpere ọ chọga ndị ekpere mana ndị di abịacharala ya agba ọsọ. Gịnị ka m na-akọwa ha ụmụnne wụ na ka anyị mara na ndị ụkọchukwu anyị ndị ọjọọ ka ndị dị mma ọkwanye ha o ji wụrụ na ọha niile ọha ejikwu ya ha niile wụ ndị ọjọọ ka ndị dị mma. Enwere ndị dị mma wuhe gịla hi na-ekwu ụka gịla hi na-emekọ ọha ya wụrụ kpọm. Enwekwara ndị ọjọọ ka nkụ ha egbufu gị wayo nga gadachi ha ego ha egbufu gị wayo enwere gịla hụ na-emekela ọha ego ngwa na gịla ha emekọgodi ha ego ka ị ghọta ihe m na-akọwara gị. Ị chọrọ ịnwafụrụ onye ụkọchukwu gị ma ọ wụ ezigbo mmadụ ka m gwa gị otu ha ị ga-eme. Ngwa kpọọ ya n'igwe enyekweli oke ego amamoke akpa gị ha mana na onwe m aga m asị enye oke ego nye ya n'otu narị naira ma ọ puku naira abụọ 20 ma ọ ịchọ ga-enye karịa si biko jidere m ego a aga m mgbe ọbụla m lọhụrụ m abịa were ya biko nna anyị ukwu achọrọ m ka ị doere m ego a domara m ya mgbe ọbụla m lọhụrụ biko adịghị m ji eme aga m ebi were ya mgba kpọlahụ ya ọzọ n'ọnwa 2 ma 3 naanị otu izu ụka sef kpụ ya si ego ahụ a gị chọrọ ka o nwee ike biko kwere gị ego nwere akaụntụ gị nwere onwe ike kwere gị ala ma gị kwe gị ego ahụ nwanne m ndị achọghị akpa ahụ nwanne ha chọọ ahụ ejighị eri nri ọtụtụ gbabara ije ozi akpọ ha ahụ ekweghị ga awụ ha isi ike achọrọ ahụ na ahụ ụzọ isi ha nweta ego. Asị m gị nwa ọnwụnwa lee ma ọ ga-enye gị ego ahụ ọ gaghị enye gị eziokwu ọ ga-egwaga ya mekwara ya ka zụrụ ha aya mekwara ka nna nwanne gwakwaghị eziokwu ego ahụ ihe pụtụkwara ya na nwa ya nwaanyị nwa ya nwoke ibi na ya nwụọ na anwụọ o nwekwara otu o ji chokoo ya n'olu ọhịa kwewere nwa ego ahụ si ya mee biko na-egbukweli ya egbu na ya gị ya weta enye gị nna ọha ha ọ ga-agwa gị nwa aka ma ọ gị nyeghachi gị. Enwere ndị gbajiri gị ego lụdị ahụ ọ gbajiri gị ego lee na ama gị nye gị anaghị enye ya. Anyị na-ekwu awụ na enweghị ndị ụkọchukwu dị mma ndị ọjọọ karịrị ihe n'ime ndị ọjọọ ahụ kwana ka a chọrọ ka anyị gbanwee. Ọkwa onye ụkọchukwu na-egwu ala lie mmadụ gbuo mmadụ lie ka ụka ya toweto unu ahụbere ka ahụ tutu arụ ụlọ ebe a na-ekpe ụka elie mmadụ dị ndụ egbuo ohe niile lie nga ahụ epochi nre ka ụmụnna unu kwu na eziokwu na onye hụ eziokwu ya kwu n'anya na
onye emeghe ihe ndị a ọwụ nwa Chineke ka ọ gị nwa Chineke, ọwụ ekwensu ka ọ gị nwa ekwensu. Onwe nkwe weta ihe ndị a ka mkpọtụ aha ka m mee ka ụrụtụ n'anya si lekwe na ihe meghene. Ọtụtụ ama m ọtụtụ n'ime ihe ọla ọwụ ndị ke mma ama m ọtụtụ otu ahụ emeghị akpawa ha agwa ọjọọ, akpawa ha agwa ọjọọ. Onwe onye ga-egbu ahụ onye kwu unu si egbuo ya. Nna anyị ekwuola ya, adịghị m anyị eluigwe si anyị kwuo eziokwu otu ahụ anyị hụrụ anyị kwuo ya, ọkwana anyị kwuo. Akwụkwọ nsọ si you shall know the truth shall set you free. Ọ ya hụ ya wụrụ ma ịmaghị eziokwu olee otu o ji anafụta gị. Oge nafụta gị ma ikwu eziokwu kwue na eziokwu. Ụmụnne, ọtụtụ n'ime anyị gabiga ihe isi ike na ndụ anyị. Unu ma hụ ndị mere ya wụ ọtụtụ ndị ozi, ndị pastọs. N'ihi mgbe ị na-agakwuje ihe anaghị enwe ike ịgwa gị sị gị nwanne ole ihe na-eji arụ gaa ka eji mere ahịa olodo ahịa ọwụ gaa ka o nweghị ike ịgwafu gị sị ma ha mere na ma ahịa ka anaghị aga nwanne chọọ ahịa ọzọ. O mee ha ka echiche mmadụ, ọtụtụ ndị mmadụ mara na ike ịchọta ha eji ha afụ ndụ dị ihe n'aka nọ ha na isi. Ọhanwa ga-echeta ihe dị mkpa agaghị eme, ọhanwa ga-echeta ụdị akwụkwọ agaghị agụ, ọhanwa ga-echeta ụdị ihe agaghị etinye aka gị mee ihe ịfụ ndụ, ka ha gakwara iche na ego oge ichite n'elu bịa raa ahịa n'ụkwụ tom. Ọya wụ nsogbu anyị, ọya wụ nsogbu anyị. Ị ga-ego akwụkwọ ma ego ha kwụ n'akwụkwọ ga-eje ma ọrụ ka ịrụwa ma ọ nakwana ya agaghị achọ ọrụ ọzọ tinye aka. Ọwụ ha awụ ọrụ ndị ụkọchukwu inye mmadụ ndụmọdụ lekwotu ame mana ma ha ha anaghị emezi taa ukpewere ya ekpere. Nwanne kporu ala sekpuru ya gba eluigwe ekwu ma hụ zala gwa gị nwaanyị ahịa nọ n'ezinụlọ unu kwe nwere agadi nwoke nwaanyị nọ n'ụlọ unu, agadi nwoke ahụ ya sị nwoke ahụ ya kechiri unu aya kechiri gị. Ị na-agwa m sị ya kechiri gị sị agala skuul, ya kechiri sị gị agala akwụkwọ, ya kechiri gị sị gị emere ihe echele echiche gị nwere ego taa gị erifuo ya. Olekwuna otu iji aba chifu nwayọọ, olee otu iji aba nwanne inwere ego taa ga-edawakwa oke ahụ nwere ọdọ gị bịa echi. Olee otu iji aba? Onye gwara gị sị ndị bara ụba na ego nwewe ụba mara ọ iweta ego gị doma ya ego niile akwụrụ gị n'ọnwa tutu akwụọ gị ya n'ọnwa ga-erie ya. Ha ọbụla irefurala ahịa ga-erie ya uru aka ihe mmefu aka ihe ị nwere. Olee otu iji aba ụba? Iche ihe ị nwere otu gajele nwere ihe fon anọ, otu onye nwere otu fon abụọ, fon atọ, fon anọ, netwọk niile enwere ya ahụ n'otu otu n'igwe ha. Ngwa gwana m otu onye ahụ ji afọ ndụ. Mgbe achọrọ m ka ị were ihe anyị ji agụkọ ha ọnụ gụkọ ego ole ha ahụ naanị igwe eji ha ekwuwe okwu ego ole ọla efula ọnwa. Onye mewude expenses ahụ olee otu onye ahụ iji aba, olee otu onye ahụ iji aba, olee otu onye ahụ iji enwe ego, olee otu onye ahụ iji aba uru. Naanị otu mkpụrụ fon. O nwere ndị m hụrụ enwere ha abụọ nwa atọ nwa anọ, ha bịala ụlọ gị ha chesi ya n'elu oche. Olee otu iji aba? Ngwache ịgụọla isi gị. Ahụbụle m ịgwa gị eziokwu, ahụbụle m onye ọcha nwere fon abụọ. Ọ gwụla ma ọ ka ị nọ n'ụlọ. Ọtụtụ enwedịghị igwe, ọtụtụ enwedịghị fon, anaghị eji fon. Ọtụtụ enweghị ya. Ndị ma ha m na-akwụ ume ya, mana ndị ka anyị ndị ọkụ anọghị n'ụlọ ha, mmiri anọghị n'ụlọ ha, adịghị n'ịbara uru erighị, briz ekuweghị briz ọjọọ, ha rịawa anọghị n'ahụhụ, ọ dịghị ego eji agwọ ha. Ụlọ ọgwụ ndị chọọchị tụrụ ego rụọ adịghị ka enwere ike ịkpọfuru mmadụ gaa n'ime ya je gwọọ ha ma eweta ha ego. A na-akwụdị bilu ka echi na ke ụlọ ọgwụ ndị chọọchị anyị rụrụ sefụ ka a na-enye gị na ke ndị ọzọ. Bịa taa bịa echi a ga-eme gị aka n'ụlọ chọọchị ka ahụ gaa. Mana onye a nwere fon atọ, fon anọ, fon ise, eji eme gịnị? Ya bịa n'ụlọ gị ya chesi ya n'elu oche. Ha ọwụghị ego.
ịmakwa ego ile mefuru onye ahụ egwe ya sị ya mịwara gị anya ya nyewara gị m ọzọ. Gịnị ka m na-akọwa ụmụnna anyị ụmụ Igbo ebe niile dị iche iche n'ụlọ ọha ji dị mkpa m ji si gị biko unu weta ozi ya. Achọrọ m ka unu mee ka ọtụtụ ndị mara ihe m ji chọọ ka ọtụtụ ndị mara ya wụ asa agụchala nna eji abịa gụọla nna ji onye a na-achị akpa ya chịghị ya ihere anakwana ya eme onye ara ọnwa nne onye ọla eji eme ya wụrụ ka wuru ililu. Unu chọọ ka unu na-aghọta ha anyị mere biko onye ọbụla kwụwa aka ya ọdọ kpọọ na ihu ọjọọ hụ ọjọọ. Unu ahụ na onye isi nke ewo Maazị Nnamdi Kalụ biko na onye egbuli egbu okwu otu ahụ ọ dị ya wụrụ ma mmadụ enweghị ike ịhụ ha emeghe taa kwuo okwu n'ụlọ kwuo okwu n'ụlọ nwanne mana asanya agwụla. Ị mara na anyị nwere ndị ụkọchukwu ndị isi ihe kachara aka ndị kwechiri ihe nọrọ nga anọghị ha ekwu ụka si lekwe na ihe adịghị mma adịghị ka ala ha ekwu ya ụjọ ọdụgha ha enweghị ihe ike n'ihi gịrị otu mgbe m na-ezi ozi ọma ana m asị ya wụrụ m esi ha mkwuru ma ọ gotu ngwa abịa ka ya fụta nga abịa sị lekwe mena gị nọ mgbe ha dotu a mena gị mee ị gaghị ekwu ya. Onye ezigbo ozi ọma adị oge nye nsogbu ga-eme ihe ọjọọ mana ihu na ozi ọma prosperity ọha egburu anyị. Ụlọ chọọchị anyị niile adị ka ị ga-akwagbu oge anọ na repent the kingdom of God is at hand. Kpọrọ m aha chọọchị ka ọ ngwa kpọrọ m aha ka ọwụ ka m shọkọ gị adịghị m ana m achọcha ime ha mana achọrọ m ka m shi gị ya na ka m shi gị ka ịhụ. Lee anya ebe a unu ahụ na ya hụ ọwụgịrị unu ahụ na pastọs ka ọ nọ n'akwụkwọ nsọ unu ahụ na ya ahụ aka ọwụgịrị hụ ọwụgịrị ụmụ Igbo hụ ọwụgịrị unu ahụ na ole nga ọ nọ n'akwụkwọ nsọ ha ekwele ekwu hụ awụghị na ọkụkọ kwene ebe akwa awụghị na eti mkpu awụghị na aka ji ala ahịa ọkọ ha n'ụlọ ya mkpu ekpuole o. Ana m asị onye ọbụla ekperele Chineke mụ nwa Chineke ekpere m Chineke m n'ụtụtụ ehihie n'abalị mana unu ghọta na ndị a ji egwu ndị mmadụ wayo n'ihi ndị aghọtala na ndị mmadụ chọrọ ndị mmadụ wụ ka ịka nke ndị anyị anaghị enwe ike ịchọta afọ ogbugbo nye mkpa ha ma agaghị ahụ gakwuje otu onye je chọọ ya n'aka ya ebe agaghị eje dọ ma ego ebe a na-agba afa ma ihe ndị a ọwụ mgbe ị lere anya enwekweghị ike ịchọtafu Igbo ịlụfu ogo dịka dimkpa. Ọtụtụ ndị ihe mere ha n'aka ha ndị na-enwefughị ike ị nwere 5 million naira ga-eje were 5 million naira gawa na ke pastọ na-enweghị 10,000 so a ga-chọrọ gị ala bekee o mere gị ọ chọrọ gị visa ya were nwayọọ n'afta na ego ha ya nwere nwunye ọsọ ego ala bekee iche na ha ahụ mere nga ahụ ọ chọrọ ime ọwụhụ ọ chọrọ ime ọhụhụ na adịghị ma ọ ga-eme ya wụ na bikoni ana m arịọ ụmụnne anyị ebe ọ bụla n'ụlọ unu were na nwayọọ ghọtana na eziokwu onye ọbụla hụrụ eziokwu ya kwuo ya onye ọbụla hụrụ eziokwu ya kwuo ya ịhụ hala eziokwu kwuo ya otu ahụ ịhụrụ ọ dị gị kwuo ya na otu ahụ na o kwuru ya wụghị na ọ bịara bịa kwuo ihe na-adọnyekwubereli ya mbụ ha ahụ o kwuru otu ọ dị ndị ụkọchukwu anyị wụ ndị ọjọọ nwere mmadụ abụọ ma atọ ndị dị mma mana ọwụ ya wụ ha na-eji agụ ndị Igbo so otu mkpịsịla aka rụta mana ya ezuo ọha ọnụ otu mkpịsịla aka ma rụta mmanụ ugbo ndị ka alile ọ gazuola ihe ọhụ ochie dị mkpa na onye ọbụla na-eme ya kwụwa aka ya ọdụ ndị akwanyewo ndị ụkọchukwu a ndị jiresiri ihe eziokwu nnafụrụ ahụ ka a na-akpọ salvation ma nzọpụta jisi ya n'ike mana ịhụ na ndị ozi ọma ndị prosperity a
mgbe ọbụla enwere ndị ke nọ na Facebook bụ ha bịa ha etighị akaụntụ nọmba ha ha bịa ha etighị akaụntụ nọmba ha ma ha na-agwa gị you are going to prosper right away, you are going to be big man right away, you are ihe ọbụla ikwu ewu big even onye na-ekpere gị ekpere sị gị ala bekee nwere ndị ọrụ doere gị ba nwere ọrụ ọ na-adoere gị nwere gbachakọta m onye ahụ gị ime gị eji arụ ebe ahụ onye na-ekpere gị ekpere ngwa alekwe nna ndị anyị mepetụ n'anya ọkwa mepe n'anya unu gụọ akwụkwọ nsọ ga aghọta ya ga-eti ihe aha akwụkwọ otu aha akwụkwọ nsọ ji kwuo ya tii ya n'ọrụ ka ọ ga-awụ ka ekwu eziokwu ka ịka nke ụgha ihe ọjọọ ha gwara gị gbu ụgha wu ihe niile leji ele ndị mmadụ kpa ihe ọnụ n'ala enweghị ike ikwufere afụ ụkala ihu Chineke akwụkwọ nsọ kwuru akwụkwọ nsọ si na onye ọbụla ala agha ụgha chiri ekwensu fụra na ekwensu uwe onye ụgha chila mmalite nke mgbe e kere ụwa na ekwensu uwe onye ụgha na ya wụrụ me na-agha ụgha iwu nwa ekwensu elotunutu ije ebe ịzụrụ ahịa gị were ụgha na-agha gị lakpọ Chineke ọbịa Chineke na-adọfụrụ gị ọnụ n'ihe iwu ụgha ahụ ị gara ọ gaghị ebịa ịhụ na m emeghere ndị anyị isi ihe eji esiwere ha ike ire gị ahịa ya wụrụ ụgha ahụ iji mmadụ bịa ịzụghị ahịa ị ga-egwu eziokwu na ana m ere ha 1 naira ada onye ọ gbasara ana m eri ya 5,000 ada ma ọ jụwa gị ego ole ga-esi ịma ego ole m zụrụ ahịa ego ahịa ema ego ole ọ gbara m n'aka ahịa gbara m 4,900 n'aka mgbanyewe m ha ahụ m zụrụ ya eziokwu ọ dị ya iche Chineke gị bịa ọwụ ifufe bịa ya evuru ha ahụ idowere n'ihi gịrị ọwụ ụgha ahụ iji hiwe isi ya ọ ga-eda ada unu ahụ n'otu o ji dị ọnwa mpekele ntakịrị isi na-emebi otile obele isi lejele otile mee ya wụọ ya agba unu ahụ na nga ochi ọhụ ahụ ga-ajila ndị anyị nwere nsogbu ala ha agha ụgha ma ahụ so ụgha awụghị ebe ochigile ebe Chineke nọ bịa ekwensu unu ahụ na ọdịda ndị anyị nwere ọnụ ụgha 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 unu ahụ n'ọdịda anyị wụ ụgha kwuo na eziokwu ịsọwachi ịchụ nwafọ na ha gwara gị gboo ma ọ bụ eziokwu kwụwachi ma awa ọgwụ nke m gwọrọ ọgwụ chifu gwọrọ na anụra ma ọbụla m gwara gị onye ọbụla ma mma m sị eziokwu ihe m na ya agwa eziokwu eleghị anyị iji 10,000 na akpa mmadụ abịa asị gị nna biko gbajitụnụ m 100 na 5,000 ka mụ ka ị ga-igwe onye ahụ sị aga m enye gị ego a ma aga m enye gị ịma ha ga-egwe ya nwanne mgbakwana n'aka ahịa kemgbe 1 week na kemgbe 1 week agbabedala m aka ahịa otu anyị hụrụ m nọ nga achọ adịm otu nna nwanne gị kuriri akuri echechi adị ike m jiwo ese gịnị bata o ji 10,000 ka mụ ka ọ gara agba nwanne ya nwoke ma enyi ya nwoke nwanne ha mere na enwere m ego nga ego ahụ ị chọrọ aga m enyecha gị oke ahụ ngwa wenere 100 tiga aka gị gakwara ebe ọzọ jee chọrọ ndị ọzọ nna ego nwere nga agba eji m ya nwere ihe dị mkpa m chọrọ iji eme mana ọga nkwaga na ibu ọnụ ekukwere m ọgọ nwaanyị n'aka ya nwa agaghị ịla nchịkpa akwa ikpu akwa mgbani were 1,000 were tiri aka ga-agakwana ebe ọzọ jee chọwa unu amara na ha egburu Ananias la Safara na akwụkwọ nsọ Ananias la Safara rere ala ha ala wukehi ala erere ha wukehi adụghị onye nwe ala ahụ inwela onwe ha ala ọ dị ha n'aka ịsa ahụ irere ala ha adịka ha na-ere ndị ere ala Ananias la Safari erele ha ala dị oke ọnụ ka m bịazielu okwu onye ozi bịa gwa ha lekwa ego ole ha nwe mkpebili onwe ha wefu ego dedile okpuru bed ha bịasịkwa niile ebe niile ha irerela ala ọwụ ha unu ahụ n'ebe ụgha ji bịa ọhụ ejighị nwụọ ụha ejighị nwa awụghị na enyere ha ego mba ha gburu ejighị nwa wa aghara ha ụgha ka m asị na Ananias na Safari bịaduru n'ukwu onye ozi si onye nwaanyị erere m ala m wefụtakwana mpaghara ego a ka m were ka edighe aka ka ụmụ Chineke na-eji ya na-eriju afọ
unu ahụ ya. O nwere ihe dị nche na erere m ala m ha awụ ihe m rekere n'ala ahụ ka e were ya kpighe aka na erere m ala m mewefụta mpaghara ego ka mewefụta ego a site na ego ahụ m rekere n'ala si unu were kpighe aka ka ị na-enyekwa ụmụ Chineke nri. Unu ahụ na ụzọ labụ ọ gaghara enwu nwunye ya bịakwa jidechi ya ka ike ọha anyị rere ala anyị anwụrụ ha anwụ ka anwụ ha ọwụ ụgha they died. Unu ahụ na ma ahụ emeghị ndị anyị jiri anwụ. Gee m ntị, mgbe ọbụla ị nọ n'Owerri mmadụ na-akpọ gị gịsa gị na Abuja ga-agha ụgha, you are a child of devil. ọsọ gị kwere ọhụ ewu ịhụ na ekpọwa Chineke ọ ga-adụfụrụ gị ọnụ ka uru oge anya taa ma ịghọtabili gị aghọta ọhụ ahụ ejila ndị anyị ji wụrụ lala azụ anaghị amata na ụgha wụhụ ọjọọ, anaghị amata na Chineke enweghị oke wite onye ụgha. ịhụ na mesiere gị ike ọwa ụgha, ịhụ na ụwa gị ọ ghasala ọwa ụgha. Nyoma ndụ gị ma iwe onye eziokwu. Ịzụrụ he 1000 ka mụ ka ị ga-egwa nwanne gị a gịzụrụ 1000 gasị ma ego ole m zụrụ azụrụ m ya 50,000. ịhụ na otu ụgha dị. Mgbe ahụ ị gara ụgha you automatically the child of devil. Ewu nwa ekwensu adịghị ọha akwụkwọ nsọ kwuru gụọ ya ọwa ụmụ akwụrụ ọ sị na onye ọbụla na-agha ụgha si na ekwensu fụra. ihe ọbụla ile ekwukwu eziokwu, say it exactly. Unu ma ihe m ji hụ ndị ọcha n'anya ịgwaghị eziokwu. Ndị ọcha nwe eluigwe ka m kwuo ya onye ọbụla anụ ya gboo. Unu ma ndị na-akpọ ndị bekee ana m ekwu na ndị ọjọọ anọghị n'ime. Ndị ọjọọ ha ewu otu mpekele bọtụ ndị ka ndị ọma ha karịrị ndị ọjọọ. Onye bekee ga-egwa gị eziokwu otu ahụ ọ dị. Ị hụ na nwa agbọghọ Igbo mụrụ nwa n'ụlọ ha o nwere ike ịgwa gị sa ya mụọ na nwa? Ọ ga-egwa gị mbanị? Ka etekwere n'ime ọ ga-egwa gị mbanị? Mgbe je hụrụ nwaanyị onye ọcha ga-egwa gị sa ya mụọ na nwa ka abụọ bịa ya si ya gaa n'afịa ya wefịa. Ọ ga-agwa gị ya straight. Nwaanyị onye ọcha ga-agwa gị afọ ole amụrụ ya ngwa ngwa pai. Ọ gaghị achọ ka ejụwa ya afọ ole, ọ ga-agwa gị ya pai. Mgbe jụọ nwaanyị Igbo ahụ mgbe jụgodi ya afọ ole amụrụ ya. Ị jụọla nwaanyị Igbo mgbe a mụrụ gị nne ya jụọ gị ole ọja ajụjụ dịkwana ihe ka ị na-ajụ ya ka ihe mere ka ehi kwa jụ ya mgbe a mụrụ ya ka ehi ji ya eme ihe nkwe na-agwa n'ihi ụgha. Ọ chọrọ ịgha ụgha. Ọ naghị egbu onwe eziokwu. Ndị nwoke anyị otu aka onye ka eleghị anya ọrụ ọ gara ịgwa mmadụ si lekwa ọrụ ya na-eji arị ma ahụ ga-agwa ya sị nne ya nwekwere ka nne ya nwekwere ka nwanne ya nwoke ihe ndị a wụ ụgha. Mgbe ọ ga-akachara ụgha ndị a ole onye yele ya kwụ mmụọ Chineke were nwayọọ quietly ya fụọ. Ndị bekee sọ the glory departed. Ya fụọ ya bịa ntorobịa nọrọ n'onwe ya naanị ya ma wuru. Ekwensu abịa were ya bịa wuwe ya agba. Ekwensu abịa wuwe ya agba. Unu ahụ na ya ekwensu abịa dagharịa bịa mee ya rụọ ya egbe akwụ n'ihi gịrị ọ shịrị ashị. Di gị alọghụ adịghị ishiri ka mụ ka ga-ekwu ya di m adịghị ihe m shiri ya sị kem ụtụtụ edina dị m edina nga oh sweetheart oyi amaana m kemgbe efu oyi mawaje m oyi ọ dị ka ị chọghara ịlọgbu oke oyi ahụ ekwụchiwara. Ka mụ ka ị ga-egwu ya sị di m he mere na ike gwụkwanere m aha kemgbe efuru enwefu ha m ike ishi ihe nagide m nye m biko iwe wele gị nna m ukwu asị m marịọ gị arịrịọ iwe wele gị ka m chọta gị ihe gị rie enwekwanere ihe m nwere nga ngwa were ka a na-ata rugbu ọnụ nye m nkeji ole ma ole nri gị ga-ada na elu oche ọdọnye ilibia gị iko. Mana ọ masị ụgha ahụ ọ ghara. Unu ahụ n'ụzọ ha awụhe nri pịa ọ dị obere ọ dị ntakịrị mana ha awụhe iji ndị anyị n'ọrụ. Ka m bịakwuo ka egbe okene o nwere otu onye mma ama ka nke ndị a na-ere oshishi ma ndị na-ere
ka mkpụ ya oshishi anyway ndị mmadụ abịa ezugo oshishi ịma na oshishi a hụ ọ chọrọ wụ ka ị gbara ka ogologo ya wụ 12 maọbụ 16 maọbụ 18 ga-agwa ya sị a ga-enwere 18 n'ihi gịnị iche na ọ gaghị abịa kpụgharịa ya maka ma o zukwere ezu ọwụ 18 na mmụọ gị ịma kpọmkwem na ha awụ 15 ịma na ọwụ 12 olee ihe iji agwa onye 18 ọka ịnara ya ego n'ọnọdụ 18 ma nyekwana ya 12 n'ọnọdụ 18 ịhụnahụ agha ndị anyị achọrọ nke na ọwụ ntakịrị ihe obere ihe mana ha emeghị ndị anyị iji na-adawa otu a inwe ego elu nwe ala ị ga-ehụ onye nwere ego elu nwe ahụ abalị abụ ka akpọ ya chidele elu tom n'ihi gịnị ọ tụrụ ntọala ya n'ụgha ị chọrọ ịfụ ndụ onye ụkọchukwu anyị tụọ na ntọala unu na gịrị na eziokwu ọhụ akwụkwọ nsọ ji sị ị ga-ama eziokwu ga-eme ka ịfụọ n'uru ị ga-ama eziokwu ga-eme ka ịfụọ n'uru ya dị mgbe m kwuru ya mbụ na ọtụtụ ihe onyonyo ndị mbere na-akọwara ụmụnna anyị na enwere ihe nripịa na-eje eri ihe nripịa ahụ na-eri ipịa ahụ wụ anaghị achị aha ịchọọ ka Chineke kwụrụ nwanne echi ma ha ejila Nnamdị Kalụ ji na-aba ka m gwa unu ya gbuo ha ejila o ji na-aba ọ na-ekwu eziokwu mgbe ọbụla ikwughị eziokwu mmụọ Chineke gịlị ya asụ ọ gala adọ gị mgbe ọbụla eche nwafere ya na ma ikpegbu okwu eziokwu ụwa mmadụ mmehie ya n'ihu hụ ọbụla onye ahụ ikwuru ga-agwa ya n'ihu gaa hụ ọchịchịrị agba ọsọ ọchịchịrị agba afọ ebe ọbụla ị nọ onye ebe ịgba gị izu na ntị ya mara sị kọl agwa gị nwanne agakwala ịgwa hala enyi m a efuole m ekwukwere anyị zukwe na-ekwukwere ya anụ ha li olu ya bọmbụ enwere otu chifu nwanna m ọwụ ezigbo mmadụ ọnwụọ na gbuo ana m asị ya dịrị m ebe ọbụla ọnọwụ high chief Kingsley Sunday Lụwa ọwụ ezigbo mmadụ nwokorobịa ọma Chineke ji gọzie ndị obodo anyị nwoke mara mma tofo ọnwụọ na gbuo anyị na-asị Chineke na mkpụrụ obi ya na ndokwa nye ezumike bara uru ọwụ ezigbo mmadụ nụmahụ na-ejeme ngwa chifu ụlọ hụrụ nwoke ukwu ya bata bịa were egbu ya tụọ ya n'elu ya ra katom onye ọbụla mara sị chifu abala ndị mmadụ abịa chịwarị ya unu ma onye ka mekwere ka onye ka mere ka ya sị onye Amerịka sị ya si chere ya eji nwatakịrị bịa gaje kpọrọ m Emmanuel si na chifu si ya bịa ya bịadu ya si kpọrọ ala Emmanuel ya sị Okorie mgbakwuo ha Emmanuel ihe ahụ gwara mgbe a Emmanuel na achọrọ m ka ikwuo ya n'ihu ya ka anyị mara ma ọ bụ eziokwu ya sachọ mmadụ ịgha ụgha kwuo ha ahụ gwara m mgbe a mena gị nọ ya sị kwuo ya n'ihu Emmanuel ọ bịala ya sị hụ na ihe m ji gwa unu wụ ndị ụgha unu kwụsịrị ịgha ụgha unu kwuwe n'eziokwu ka Chineke gbaghara unu mmehie unu mgbe shili ụlọ m laa onye ekwele ụgha na-abịa n'ezi m ga unu ahụ na ya ọhụ ji dị mkpa ikwu eziokwu unu ahụ na ike nọ n'eziokwu ọhụ ahụ ihe Nnamdị Kalụ ji emeri o ji eziokwu na-aga onye ọbụla ọ ya agwa gị ọ chọghị m onye ọ naghị ele mmadụ anyị n'ihu ya agwa gị ọ ya ụha na-akpọ eziokwu mmadụ and onye eziokwu ya na Chineke so ọ ndụmọdụ nna m nyere m ọ sị ha ọbụla ile eme n'ụwa akwụwa aka gị ọdọ ịkwụ aka ọtọ ndị Igbo na-eme n'iwu ha kọwara ahụ wee kwuo eziokwu ma mmadụ sị gị kwụwa aka gị ọdọ ịma ha okwu eziokwu ụmụ Igbo n'oge na-adịghị anya anyị ga-adọbiri oke a n'ụbọchị taa ọkụkọ bara ụlọ awụghị n'afọ juru ya kama ọ na chi ejiele n'oge na-adịghị anya aga m ahafụ unu n'ihi ọkụkọ tụwachaa oke mhe mere ya ji mee ya mhe ịgwaghị eziokwu ada abụbara ga-efu ya n'ahụ ọ ya nwe nkwe na-eme ka oru na anya ụmụ Chineke m ụmụ eluigwe ụmụ Igbo
biko na ịzụrụ ahịa ọ dị mma were eziokwu na-azụ ahịa ahụ. Mmadụ bịa ịzụrụ ahịa gwa ya sị nwanne m nwoke ka awụ ka ewe ezigbo ya ka ewe ezigbo ya ọ dịkwa mma mana ọ wụchaghị ka ewu ha ọ ndị na-ere ihe gbamgbam ịmara na si geji ike awụ otu ma mmadụ mara na geji ya wụ ka ewu ka agwalịa iwere ke ga-erie ka iwere ka ego ga-efuo nwanne abalị abụka atọ gabịa ahụ ahụ imeghe n'ala azụ n'ihi ịtụrụ ntọala ya n'ụgha ọ ga-ada. Akwụkwọ nsọ sị mkpụrụ ọbụla osisi ọbụla lawa ihe Chineke kụrụ ọ ga-efụfịa. Ị chọrọ ịkụ mkpụrụ nke Chineke so kwuo eziokwu. Ndị ụkọchukwu kwuo na eziokwu gbawa na mgbọ lee na ebe unu dara lọghachini gbanwechana kpamkpamkpam ịhụ n'ụlọ unu gakwana ịmagide gosi anyị na unu agbanwe sitela ilu ụlọ akwụkwọ niile ndị unu mepere ụlọ ọgwụ niile ndị unu mepere mee na ka ndị mmadụ na-aga ebe ahụ ụmụ ndị ogbenye na-agụ ya akwụkwọ ọwụghị ndị senators ọwụghị ndị director generals ọwụghị ụmụ ndị bankers ọwụghị ndị niile ndị ikpe ga-eji n'aka ha ndị ga-ege ya. Unu kwụsịrị ya. Unu chọọ ka ụmụ ụwa mara sị unu abala. Unu ahụ n'ebe ndị agụghị akwụkwọ ka ụwa ebe ndị nọ n'ụwa ga-ịga ha eji egota ha eji ha dị ndụ n'ụwa na alaeze ka ụwa nwanne meghe na n'ụzọ ka ọ dịrị ụmụntakịrị ndị ezinụlọ dị iche iche mfe itikwe na ụmụ ha ebe ahụ eji egota akwụkwọ. Unu anụna biko mere ka ozi a ruo ọtụtụ ndị ụkọchukwu ntị ka ha wefe ya hụ na ihe gbasara mgbe mmadụ nwụrụ unu si abịakwa ụgwọ onye ahụ iji ewefe ya. Asị m kwụsịna ya kwụsị ya. Unu chọrọ akpọwa unu aha Nnamdị Kalụ kpọwa unu so na ndị ezi omume biko wefu ya nị biko wefu ya nị biko wefu ya nị. Unu chọrọ akpọwa unu ndị ezi omume Nnamdị Kalụ nọ n'ikuku ya gwụ mba ụwa so unu wụ ndị eziokwu. Unu mere ihe dị mma. Unu ụmụ Chineke unu gị ga-eluigwe. Unu chọọ ka akpọ unu ahụ gaa na ije gbefu na ego ụkpụ ndị a unu na-anụ ndị agadi nwoke na ndị agadi nwaanyị na-enwefukwu ike inye onwe ha nri na-enwefukwu ike kpụ ụkpụ na chọọchị n'ihi ahụ adịghị ha n'ihi arịa ahụ ọrịa n'ihi akala ha nka wefere gbara ha na ọsọ enyemaka ka chọọchị gbanwee taa ka nzukọ gbanwee taa. Onwe nwanne ha ihe siwere ike nzukọ agbakara atọ aka ọnụ mara na nwa arịagha anyị ga-ekpe ya ga ụlọ ọgwụ chọọchị awefuta ya ka nna anyị gị onye ka were na-ego ole ha ụka onye ka were na-ego ole ha ụka ka anyị nwee ike zọfụta ndụ nwanne anyị. Ya wụ chọọchị dị ire. Unu anụna ya ụmụ Igbo ya wụ chọọchị dị ire. Ndị ụkọchukwu anyị biko take note mịadụ ndị bekee unu na-agbalị mana ndị ọjọọ ka nkụ anyị chọrọ ka ndị ọjọọ wa gbanwee. Ndị kele enweghị ọrụ agwa ha ihe eje chọtatụ ọrụ jee rụrụ ọrụ mara na otu eji akpata ego dị. Biko ndị amụma ụgha unu akwụsịdụ. Unu ndị casting and binding na-adị uru onwe unu kwụsịdụ ya. Biko kwụsịdụ ya. Ndị amụma ụgha kwụsịdụ ya. Kwukpua na eziokwu mere ka ndị mmadụ mara oziọma kembụ ahụ. Unu ma oziọma kembụ ahụ mgbe anyị na-aga oziọma mgbe ochie ha lisi ụtụtụ gị anụ teta n'ụra Jizọs na-asị gị bilie n'ụra ọ na-asịkwa gị teta n'oge na-agwụ. Adịkwa onye nụwa olu abụọ ọ dịkwa onye lụgo olu ya ndị mmadụ anakwaghị ekwu ya. Ịma ha kere multi-millionaire ị ga-awụ ka this year you are going to be billionaire, you are going to be powerful. The Lord will open your heavenly door and bless you, pour your blessings everywhere you drive, all sorts of cars and buildings in Abuja, in Lagos, in Dubai. Adịkwa ndị na-anụ oziọma n'isi ụtụtụ a na-akpọ chegharịa m oge dịrị gị chegharịa m ọnọdụ fọdụrụ n'ihi na nchegharị dịrị gị n'ala mmụọ n'ebe na-aga. Adịkwa onye nụ okwu ndị a n'ala Igbo ha nụgha taa that man nọ n'ụlọ Holy Ghost fire
Daddy, ride on. Daddy, ride on. Adekwo onye nụ ha olu ndị a n'ala Igbo n'isi ụtụtụ taa. Ọ dịkwa ndị nụ olu ndị a. Olu ndị ahụ na-asị n'isi ụtụtụ gabịanụ ma ị na-etetụlụ ụra gabịanụ olu ndị gafere na-asị onye ọbụla bụ nwa Chineke ndụ ya aghaghị igosi ya olega okwukwe gị Chukwu mara na ndị ya. Ọkwa ga-ese bụ nwa Chineke ndụ ga anaghị egosi ya nwanne m ole na okwukwe gị Chukwu mara na ndị ya. Ọga chọọchị agha ụgha Chukwu mara na ndị ya. Ọga chọọchị zoshi Chukwu mara na ndị ya. Ị na-akpa maịk agha ụgha Chukwu mara na ndị ya. Ịbụkwa pasiti zohi Chukwu mara. Onye nọ akwa na okwu ndị a ọ dịkwaghị onye ọwụ elele ozi ọma ahụ laa ya n'iyi wetezie ka ọgbara ọhụụ ọgwụgịrị ikpeghe ga-adị. Unu chọọ ka Nnamdị Kalụ si unu ndị ọma gbanwere unu hụ ọjọọ unu si hụ ahụ ọjọọ. Ma ọjọọ mere n'ala Igbo unu si hụ ahụ ọjọọ. Ma ọjọọ mere na Naịjirịa unu si hụ ahụ ọjọọ. Ma ọjọọ ga-ime ụmụ Biafra unu si hụ ahụ ọjọọ. Ọkwanị nga ahụ nga ọ ga-eme Chineke kpughere unu ha omimi ozuru ezu. Olee otu ọ ji wụrụ na coronavirus bịara adịgotule onye n'ime unu ndị chọọchị ahụrụ ya ndị pastọs anyị unu hụrụ ya ahụ. Unu hụrụ coronavirus mgbe ọ bịara? Ọ dị mgbe unu gwara anyị sọ na-abịa? Ajụga m unu hụrụ ya ahụ? Onye ka ekwuru ya kara m akwa onye ọbụla ka echiwezi ọnụ. Akwa onye ọbụla ka echiwe ọnụ ya were he ekechi ọnụ ya gbuo. Unu hụrụ nke ahụ onye ọwụ gwa m sị onye dị otu a gwara ya sị hid otu a corona ga-abịa in 2020. Onwere onye ka ọwụ mana ndị ka ekwere na ọ ga-ekwụsị n'Eprel unu anụ ọnụ ya ọ kwụsịrị akwụsị. Ọ megosiri na akwụkwọ nsọ nsị na Chineke ọ ga-eji anya mee n'obodo Chineke agaghị ikpughere ya ndị ka ya. Bata olee otu o ji wụrụ na enwere ndị ke Chineke ndị ozi Chineke adịghị onye Chineke kpughere si coronavirus bịara. Ụmụnna unu come on. Unu ghọtakwana ha aka na Nnamdị Kalụ dị right. Nnamdị Kalụ dị right. Olee hụnụ na-akọrọ m ha onye bịa ya pụrụ ya Kalụ pụrụ ya n'Igbo pụrụ ya ada onye na-egbu ya ọdụ onye kpọfara ya adịkwana onye ga-ekpọba ya. Otu ahụ Chineke ji kpọfụrụ okwute ahụ otu Chineke ga-emegide were ya lee hụ ahụ okwu ebumnobi ahụ ji kpọfụrụ ya emezuo ya eluigwe were otito. Ọwụ hem si meme ka unu ma na-atụfughị onwe n'ime nkeji ole ma ole na-abịa n'ihu ka m ga-agba alụkwaghị m na nke taa n'ihi ọkụkọ sọ dị ya nga onye ara sọ dị ya nga tikwere nkwa ya ji egbara isi ahịa. Ya wa arịrịọ m na-arịọ na ụmụ Igbo biko na ndị ibe m ebe ọbụla unu na onye ọbụla hịrị nwa nkịrị ya la aka na-achọ ime ha ọbụla imewe ya gawa bụ eziokwu ịnụ ekwụwa aka gị ọdọ nna ya wee chele echiche ọjọọ megide mmadụ ịnụ na ọ ya wụ okpukpere Chineke dị ire ịnụ ịhụ eziokwu kwuo ya ịhụ na omume gị ọ ga-igosi ọhụ ejila abụọ ahụ m bụrụ mgbe ahụ anyị nara anụ ya mgbe n'isi ụtụtụ ga-abịa anụ anyị na-agala n'ozi ọma n'isi ụtụtụ. Adịghị ozi ọma ha na-anụkwa taa adịghị ka anụghị ya. Chegharịa mma oge dere gị chegharịa mma n'ọdụ fọdụrụ n'ihi na nchegharị adịghịkwa n'ala mmụọ n'ebe na-aga. Ọ dịkwaghị ebe ekwughị ya. Ha ga-akagagbuo ga-awụ ị ga-enwe ego onye nwaanyị ga-emepere gị ụzọ. Nwanne chere m agwa gị ihe aha mụrụ gị Chineke meperele gị ụzọ n'ihi ịmaghị na Chineke agọziele gị. Ịmaha ọ ya wụ nke nsogbu nwere eme na ndị mmadụ ha anaghị ama na onye nwaanyị agọzichala ha mgbe aha bịara ha ụwa kama ọ dị ihe n'aka gị n'echiche gị ichefu na ha ị ga-ime gị enwe ike nweta ha ahụ otu ahụ Chineke ji kpụ atụmatụ ị ga-adị. Ọwụghị ike ọ wee ịla ka eji eche echiche olee ihe m kwesịrị ime gaa kpụgharị isi gị gaa chọọ akara aka gị. Ụmụnne ka ọha m n'ọnụ taa a sị ụfọ ji ụfọ mbara ala afọ taa bụ ụka eche mbụ na-atụfu mgbe aga m akpọbata otu nwanne anyị nwoke kara aka
otu nwanne anyị nwoke kara aka ka o tiri ka onwe ike were egwu a mechiere anyị mmemme ke taa. Ana m arịọkwa unu so ụmụnne ịhụna Chineke duru anyị anya nọ n'afọ erulela ọnwa 6, ọ gakwa idu anya na-eru n'ọnwa 12. Nna ya duru unu mma, ụmụnne m, ya duru unu mma, agọzielu ha unu, Chineke agọzielu unu. Nna ya na-arịọkwa ndị niile ga-ege okwu a n'ụwa niile dị iche iche, ebe ọbụla ụwa gbasara, na-asị unu biko unu ghọta ya na ahụ anyị kwuo ha wụ na ọ dịrị nwoke mma ya dịrị nwaanyị mma. Ọ dịrị nwoke mma ya dịrị nwaanyị mma. Ọ dịghị mma na iburu ụgbọala gị gaa na ndị na-arụ ụgbọala, ele ihe ọma nọ na wele ike na-arụ ọrụ nọ n'ime ụgbọala ga-atụfe ya, gwa gị sọ nwụọ na jee weta ka nwụrụ anwụ iri gị. unu maghị m na-akọwa ndị na-eji eti ele afọ ụgbọala na-emeji. Enwere ndị wụ ele ka taya gị ya wụrụ ma otu ngala ka o furu, ha were etiri ha ihe eji eso fugharị ya n'ime mmiri mgbe a gaghị achọ ebe o si gbafuo ka o zuo na abụọ ka enwee ike gwa gị were ikpe gị, ma ọ ịzụta ha tubu ma ọ taya n'aka n'ihi gịrị ọwụtụ eji ha eri gị. ọha ahụ eme eji ha adaga gbanwechaa na ụmụ ụrụ ndụ ndị ọwụwa ike ime mmadụ aga elu. Akwụkwọ nsọ si na ezi omume na-ebuli mba. Unu anụọla ka aha mbụ ọhụ kwuru ọkwanyewa ọdịda ndị mmadụ nwere, anaghị aghọta ihe omimi nọ n'okwu Chineke. Ihe omimi nwa mpekele ọdụ omimi mana ọ dị ikikere isi ya ga ahụ na ọwụ dachike ọwụ ọkpọchi ọhụ egweka anyị soro anyị wụrụ ha anyị wụ nna ya ndị mma m sọwụ otu anyị soro ya wụrụ na ana m akpọ oku iche isonye n'ụgbọ a nwanne. Eziokwu uhe na aha ga-ele ekwu n'ụtụtụ ehihie n'abalị. Nga ọbụla ị hụrụ ya ga-ekwu oyi otu ahụ ibom ezinwu ya ga-esi mba ụgha mba kama akwụghị ya kwuo oyi otu ahụ gbaa gala enyi okenye mmiri ọkwa efere gị ahụ nkụwa ya kụwa ya ma gawara ha njem ladị mazụrụ oke m galawa gaa hichacha otile gị lawa sị na nke unu mere ka aka m akwụghị ya o aka m ha nsọp aga m etinye aka m merene unu ahụ mba merene awụ nwa Chineke. Unu ahụ na ọhụ ahụ akwụkwọ nsọ lasị marụ m ya mkpụrụ gosiri nchegharị ya. Iwuru a priest, iwuru edede ahụ ya a pastọ, hụ ọbụla ọ gụrụ gị wụrụ ị naghị egosi anyị na omume gị na ọhụ ewu ịgwa m ụka mena gị ya wụrụ ụgha nwanne ewe onye ụgha ichile ekwensu fụrụ ọha akwụkwọ nsọ kwuru ọwụkwa mụa kwuru ọsị ndị ụgha niile ichile ekwensu fụra nna ya ọwụ mụa kwuru osighi m n'ọnụ ọwụ mụa kwuru je gụọ ya ịchọkwa menye gị quotation gị ọ nọ n'akwụkwọ nsọ. Ọsị ndị niile na-agha ụgha okehi chile ekwensu fụra ka ka nke okehi ga-awụ n'ọdọ ọkụ ka ewe ọnwụ nke ugbo abụọ werezire ego eze gị ọnụ n'ihi onye ụgha. Ekwensu onye ụgha, onye ọbụla ụgha ụgha chile ekwensu iwu nwa Chineke ọsọ gị pretend elu pretend ụgha gị ewu nwa ekwensu. Pastọ nọrọ na pulpit na-agha ụgha gị la ahụ si hụ preach wee wụwa ụgha ị gaghị masị ọnwa ekwensu ọnwa ahụ gị gosiga mana sọ ọnwa ekwensu ogwu nwa Chineke. Kama ọ chọrọ ilu unu umegharị unu anya ka unu na-evute n'ikpere lenye ya ya leri. Ụmụnne anyị ya duru na mma. Nkwuwe otu ọ dị m n'ọnụ taa nwanne anyị agaghị efu nga nwere ihe ndị ọzọ nwanne unu ji n'aka nchọrọ ịhazi. Unu amarana na ọkụkọ hafụ chọke ya dịghị o ji azụ ụmụ ọya ahụ m kwenarị unu si unu lema n'anya ka nke ndị ụmụnne anyị ndị n'ofesi anya wuru na ọkịrị ụmụnne arịrọ m narị unu etikwela akara ahụ ọjọọ nna unu tikwele na unu aka unu na ahụ ọjọọ ka nke ndị nnọkwa n'ebe nwere ha ike ịgụ nwa akwụkwọ biko unu nwee otu ohere ma ọ bụ unu were ya ji nyọdụ anya na ịgụdadụ nwa akwụkwọ nyere unu aka nna unu wu mba ukwu chichie n'ike hụkwa na ndị ọjọọ ụwa ndị osi imi biko unu emerene nwanne unu anya ukwu nna nye na aka kwagide na nwanne unu onye na-ada adụ na-akwagide ọhụ eji mara ndị Igbo. Unu amara na ya dụrụ unu mma n'ụtụtụ dụrụ unu mma n'ehihie ụgbọghọrọ mịara nwunye di m ya dụrụ unu mma nna taa abụghị ka echie mbụ dịka ndị Igbo anyị na-ekwu
ahakwaghị m ịbata na mgbe ọbụla m nwere ohere menụ na-ada ntị, mgbe ọbụla menụ nọkọrọ ọ na-atọ m ụtọ n'ihi ọ na-eme m na-enwetekwu ume, m na-enwetekwu ike. Ọ na-eme ịlatọ m n'elu n'anya egwu na eziokwu. Obi m adịka obi nwunye onye ohi, adịghị izukwu ohi awụghị hụ ọma, na-egwapụ n'ezi ọhụụ ọjọọ ile ọkwụ ọrụ ndị ekwensu ahụ, ọrụ ke ndị ekwensu. Ọhụ otu a dị ka ya ya wụ taa bụ kechi mbụ na ụbọchị nta ka anyị chọọ n'owere nchi. Ya dịrị unu mma ụmụ Chineke. Ana m asị onye ọbụla were ozi arịrịọ m na-arịọ unu biko unu zisara m n'ozi ya ka ọ gaa n'ụwa niile gbaa okirikiri, gbaa gburugburu, ka onye ọbụla mata na ọ dị mkpa na nna mụrụ m so onye si m ekwule ya emere m. Onye ọbụla si m ekwukwele na ya emekwele m na anụna esekwa nwaanyị di ya nwụrụ anwụ ebeghị akwa, nna kpọfụtakwara ya di ya. Ya wụrụ ma ndị ụkọchukwu a chọrọ ka anyị sị ya wụhe ndị nsọ anyị kwere ekwe, ma ndị ke Facebook prayer fighters asị m biko unu kwe si na ọha unu ahụ n'ụlọ ụlọ skuulu niile nke ndị ụka arụrụ ka ele ego ya gbutuo ya, egbutuo ya taa gbutuo ya echi, kụziere na ụmụ Chineke ihe dị mma he na-amụta ya. Ndị ike gọọmenti na-akwụ $10,000 unu edowe ka unu $2,000 unu anụna. Agakwana ụmụ Chineke amụrụ aha ka e ga-enye aka na ndị gagha ndị rụrụ ụlọ akwụkwọ ahụ nwee ike gaje gụta akwụkwọ n'ụlọ ọgwụ kwana ke ndị ụka arụrụ biko na-egbutu ego ya tinye ndị ọkachamara ebe ahụ ka ọ wụrụ na ụmụ Chineke ha rịawa ha aga, ndị dịkwa n'ime rịawa ha aga ebe ahụ. Ọwụ ụmụ nwaanyị anyị na-anwụ n'afọ ime onye na-eweta ha ego adịghị ka a ga-egwe ya. Unu amakwana nsogbu ka ala eji ekpe ekpere na aka na-agaghị ikpe ekpere. Onye agụụ ji nwanne gwa nwunye gị dalị biko enwere ofe nọ nga ahụ chọọ ọrụ inyegodo onye a ya rie. Enyi onye ahụ iri ya erigodi ya bara ahụ okwe bịa. Ọ bụghị ka onye agụụ ji dịka emere m n'Okpoko 1 na Assemblies of God Church. Pastọ si m sekpuru ekpere m ekpere. Onye agụụ ji enwe m ike ichefu ụdị ishi mhe eshighe na usekwu onye ọzụzụ atụrụ n'ụbọchị ahụ na m echefu n'ihi a gara inye dị merite na ekpere ka aha anaghị ekpe ya ekpe. Ọwa agụụ ha eji m adị mgbe ọwa agụụ onye m na-eri meri adịghị ka enyere m ekpere m ekpere si m sekpuru ekpere m ekpere ọgwọ ha adịghị o nyere m aka. Biko o nwere arịrịọ ekpere ala eji arịọ arịọ. Ụmụnne ọwụtụ ahụ otu ọ dị onye ọwụ onye biko wewelu biko apịrị m ha ọdọ ya ewutela unu na agbanwere m ya n'ihi ọwụ ya wụ onye ahụ onye m chọrọ gbuo. So ya wụ ha nwanne nwanne anyị onye Owere ka anyị ji na-emechi mmemme ke taa. Nwanne m ya dịrị unu mma. Aga m ahapụ unu taa mgbe ọzọ anyị ekwuwe na nna biko ya dịrị unu mma, ya dịrị unu mma nna ya. Hụ na ụbọchị taa ga-ebọtara unu ha ọma. Otu atawo Satọde anyị ga-enọkwa chi eji ebo rukwe na Sọnde wechi ụbọchị ụka. Biko onye ọbụla anya wuru na ọkịrị biko ya dịrị unu mma nna. Ndewo na ụmụ Chineke.